Obinwannem Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens. To restore the pride of Ndi Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another. To ensure that our past trials and tribulations are turned into a glorious future. To rebuild the strength of Ndi Igbo through her bond of unity. To ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world. To reinvigorate the ingenuity of Ndi Igbo through self-rediscovery and self-actualizations. To see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. For inquiries, call Director Chineke Ugwu Okechukwu, Ukraine on +380 975 221413. With over 87 million people living in extreme poverty in Nigeria, corruption and poor governance only worsen the situation. That's why Caregivers International Corporation, an American-based organization, is committed to making a difference. We prioritize helping the poor and vulnerable in the 5 Igbo states: Abia, Anambra, Enugu, Ebonyi, and Imo, providing aid to those in need, empowering youth through development programs, and promoting accountability in governance. We believe that those in power must be held responsible for their actions. That's why we'll take any governor to the highest court of law if they abuse their power or engage in corrupt practices even after they've left office. Join us in our mission to create positive change. Follow us on Facebook, X, formerly Twitter, YouTube, and Telegram at Caregivers International Corporation. Together, we can build a brighter future for the vulnerable populations. Signed, Chief Daniel Chika, Chairman, CEO, Caregivers International Corporation. Obinwannem Global Radio. Ịkwalite njirimara na omenala ndị Igbo. Obinwannem Global Radio. Ijikọta omenala na ọdịmma ndị Igbo. Ndị Igbo nọ ma na-ege m ntị, ekenekwa m onye ukwu, kenekwa onye nta, wee na-asị nke onye chiri nye zere ya mara anyị niile mma. N'ụbọchị tata bụ ụbọchị Eke Ọkụ. Ụbọchị tata bụ ụbọchị Eke Ọkụ, ụbọchị Chukwu ji wee kee ụwa. Kenye onye ukwu nke ya, kenye onye nta nke ya, nke iji nọrọ ebe ahụ na Chukwu kenyere gị ya. So anyị na-asị n'ụbọchị tata bụ ụbọchị Eke. Eke bụ ọkụ, ọkụ bụ ife. Ndị na-afụ ụzọ tata bụ ọkụ, maka na ife dị, ụzọ adị. So anyị na-ekene mmụọ ndị niile mere na ọkụ dị n'ụwa niile, na-ekene mmụọ niile mere na anyị na-afụ ụzọ n'ụbọchị tata, na-ekene mmụọ niile mere na anyị ji ọkụ eri nri. Wee sị ka Chukwu kere n'igwe kee n'ụwa, mana nwa onye kerie. Chukwu kere nne na nna anyị, Chukwu kere ife niile anyị ji wee bụrụ ife anyị bụ n'ụbọchị taa. Chukwu mere ndị dị ndụ wee dị ndụ n'ala ndị dị ndụ n'ụbọchị tata. Ekene ka anyị na-ekene o. Anyị na-ekene chi ọkụ, na-ekene chi mmiri, na-ekene chi ikuku, na-ekene chi aja ana, maka na aja ana mere na anyị na-aga aga n'ụbọchị taa. Anyị na-ekene chi niile mere na mmadụ dị ndụ, na-ekene chi anụmanụ, na-ekene chi ife niile nke o kere, maka na asị na onye ugwu bụ nkwanye nkwanye. Na ihe anyị ji asịkwanụ na udo ka anyị na-achọ n'ala Igbo, maka na ọ bụrụ na udo dị, nwanne ahụkwa nwanne ya n'anya, nwanna na-enyekwara nwanne ya aka, maka na ọ ka anyị si eme na gboo gboo. Anọ ka anyị si eme na gboo gboo ka anyị na-ekwu n'Obinwannem Foundation. Otu aka ka anyị si ekwu ya na Caregiver International. Otu aka anyị si ekwukwa ya na New Rangers Foundation, Hamburg, Germany.
otu a ka anyị si ekwukwe ya n'otu dị iche iche nke anyị nọ bụ ndị nke mma na otu a si ekwu ka ha si ekwu. Sasị m ka Chieke ketere anyị niile amamife anyị ga-eji wee mara na anyị niile bụ ofu ka anyị bụ. Ofu nne na nna mụrụ anyị wee mụchazie anyị wee gbasasịa n'ụwa dịka ụkpaka. Anyị bụ otu ezinụlọ. Na ịbịa n'obi nwanne na ife nji wee nye slogan a na-akpọ ofu obi, ọ maka na aghọtara m ihe ofu obi menere. Ofu obi pụtara na ọ bụrụ na gị na nwanne gị na-emekọ ife ma nri ya emugu. Ofu obi pụtara na ọ bụrụ na gị na mmadụ gị na-emekọ ihe ma chere ya echiche ọjọọ. Ofu obi pụtara na ọ bụrụ na ị chọọ ofu na nwanne gị ga-achọ ofu, ịchọ ịbụọ nwanne gị ga-achọ ịbụọ, na ọka isi dị ka nwanne gị ga-eri. Ofu obi pụtara na ọ bụrụ na ị were ịbụọ pụta ị were ofu nye nwanne gị, o megidekwuo na ofu ka iji ị agbawa ya agbawa dịka ụdara dịka anyị si eme ya gboo gboo. Ofu obi bụ nọọ ihe na-achọ ka nwanne gị na-achọ. Ofu obi nọọ ihe na-eche ka nwanne gị na-eche. Ofu obi nọọ bụ ebe ị na-edina ka gị na nwanne gị ga-edina. Nọọ ka nne na nna m si wee zụọ m, na ama m na otu a ka o si zụọ ọtụtụ ndị mmadụ n'ala Igbo niile. Chukwu emego ụwa bụrụzi ihe fụrụ ụzọ dị iche iche n'ụbọchị taata. A ji asị na ọ bụ new millennium. Ọtụtụ ihe dị iche iche mere ụwa ji wee ma mma erikazi, ma moto ma basikụl ma mashin ma telefonu ma akwa ma ihe niile. Ụwa ma na mma. Na ife anyị na-etikwanụ mkpu n'obi nwanne na Caregivers International bụ ka anyị mara ife a ga-eme ka ihe niile abụ nke anyị na-afụ dịka nsi afụ ya n'ala Hamburg. Nnukwu nna anyị bụ Chief Chika Daniel na-afụ ya na Amerịka. Nọkwa nke ife ndị a niile ka anyị na-afụ ya n'ala be nna nna anyị ha. Maka na ọnya ka ha ji zupụ anyị ji wee jebe njem anyị jere n'ụbọchị taa, na anyị jere n'ike aka anyị, na anyị jere n'ike nna anyị. Ọnya ka eji akpụ ya Ikenna. So ana m asị ka Eke ketere gị amamihe ị ga-eji mata na ife ndị anyị na-ekwuru bụ ife anyị na-achọ na soshal midia. Ebe ọ bụla ị nọ n'ụwa niile bụrụ onye Igbo gbakọnata were oche etukwuru ka gị na ụmụnne gị kpaa nkata. Aga m achọkwa ka ndị niile abụ ndị niile bụ ndị ghọtara asụsụ m na-asụ ka unu gbagote na skrim ebe a ka anyị kwuo maka nwanne anyị nwoke bụ Mazi Nnamdi Kanu. Maka na ihe o mere anyị ka anyị na-ekwu okwu ya, ihe ọ gwara anyị ka anyị na-ekwu okwu ya. Ọ bụ ife anyị sisi mee na ndị karịbịa ga-eme ya. Maka na ọ nwanne anyị ka ọ bụ, ofu ọkpụkpụ anyị ka ọ bụ, ofu ọbara anyị ka ọ bụ. Anyị amajiri maka iwe wee gbuo ya egbuo, anyị amajikwanụ maka iwe wee jụ ya ajụ, anyị amajikwanụ maka iwe wee sị na ya amagabazi n'iru. So gbagote ka anyị kwuo ka ọ ga-esi dị mma na iwe nwanne adị eru n'ọkpụ. Na ife nji wee kreti obi nwanne ndị Igbo n'ụwa niile bụ n'oge dị ugbu a na ama m na ga-achọ obi nwanne achọ. So ọchịcha ga-achọ m bụ ife na ha afụ nwanne m nwoke nọ na skrim ebe a na-akpọ Chief Chika Daniel. Ọ bụ otu onye nke ghọtakwara ya bụ njem obi nwanne na-ekwu okwu ya. Ọ mụkwara obi nwanne onye aka o ji na ọ na-Amerịka na-ekwuchitekwara Igbo niile. Ihe anyị na-ekwu okwu ya bụ onye bụ nke o ji emerụ mmadụ ahụ butuo. Onye na-enyekwana ndị nke na-eme mmadụ nke na-emerụ ya ahụ onye nyezina. Ka anyị ma na ihe a ga-eme ka edozie ebe anyị. Maka na asị na idozi be anyị na-aga-achụrụ ya aja, na anyị achụgokwa na aja, na ndị anyị na-enwere anwụ nọ ka aja ka anyị chụrụ. Na enwekwa na obodo na-enwere onwe ha na mmadụ amụghọ. Na ọ bụrụ na echeta ka ndị be anyị si wee nụ ọgụ na gboo gboo, gị ma na ihe na-eme kịta na ọ bụrụ ọta ka o bidoro. So na ọ bụrụ na ị nwere anya mmụọ na ị ga-ama na ife na-eme kịta bụ ife ederede n'akwụkwọ. Mana anyị emerigodo ọgụ site na anyị nwe nọ n'ụwa niile. Na ihe anyị na-ediri na-abụ ịgbakọta ọnụ, ịbịakọta ọnụ mara ihe a ga-eme ka anyị niile wee were ofu obi. Ndị a niile bụ ndị mechara ihe ọjọọ dị iche iche, ma ndị na-egwu wayo, ma ndị na-ezu nwanne ha oshi, ma ndị na-eme ka nwanne ha wee nwụọ ka ha were oke nke ya. Ihe ndị a niile anyị na-asị gị butuo, na o nwerekwana ihe iru ihe ndị a ga-abara gị, maka na onye gburu nwanne ya egburukwa mmadụ. Nwere uru ọ ga-abara gị, bikọs na ọ bụrụ na igbu ha na nwanne gị ka ọ ga-efo gị n'anya. Ya ka anyị na-asị ndị gburu egbu egbuzina, ndị na-egbubeghị unu egbukwana, ndị na-achọkwa igbu egbu n'aka na-achọ. Maka na ihe ndị a niile na o nwerekwa uru ọ ga-abara anyị. N'ọnya ka anyị ji agụ ya n'ọfọ wee sị n'ụbọchị taa bụ ụbọchị Eke, ya jiri aka ya gbuo ọgụ, ya jiri aka ya dozie obodo anyị bụ ala Igbo, ya jiri aka ya mekwa ka ndị anyị nọ na be faridobe anyị ọrụ. Maka na ọkwa mmadụ ka anyị bụ, na ya ma ndị mmadụ na-esi mmụọ mmụọ. Na ife anyị ji wee bụkwa ndị gboo bụ na anyị si na ọ bụ otu ọ dị na mbụ ka ọ ga-adịgide wee ruo mgbe ebi ebi. Na ihe ndị anyị ka anyị na-ekwu ya n'ụbọchị taa bụ ụbọchị Eke, wee sị ka Chukwu okike abịa ma jiri aka ya wee nụọ ọgụ a ma gbuoro anyị ọgụ,
ma mee ka ọ dịkwa ka o kwesị isi dịkwa udo dịkwa n'ala Igbo ka obi nwanne ka anyị were gabakwa n'ihu n'aha Chukwu na ndị nna ndị a ka m gọrọ ọfa wee kwuo na ohe Nsụka na-ekwukwa m ya n'isi go ise ise ise. Ndewo na ụmụnne m na ụmụnna m, ekenekwa m unu wee na-asị na ya abịakwa n'ọzọ n'ụbọchị taata ka anyị gbasa ozi ga-enyere ndị be anyị aka ma mekwa ka ndị be anyị marakwa ife na-eme na be anyị na ka anyị eme ka edozie, maka na obi nwanne m nwere ọtụtụ ihe dị iche iche a ga-eji dozie ala Igbo, ma nchekwa o, ma azụmahịa o, ma agụmakwụkwọ o, ma egwurumegwu o, ihe niile a na-ekwu okwu obi nwanne m nwere ya. Anyị strọkchọrọ ya, anyị dobere n'Enugwu Aguleri ana ya ji wee dobe ya bụ na oge ruo na onye ọbụla isi ju onye ọbụla oyi anyị eje bupụta ya, ana ama m na isi ejubego onye ọbụla oyi. Mana tupu anyị na-aga n'iru na ọ gaghị egbu oge na program a, bikos anyị ga na-abịa na-agwa unu ka o kwesị isi wee dị. Onye nwere ntị ya anụrụ, mana ọ sịkwa na inwe ha ntị nsogbu adịrọ. Onye gburu nwanne ya egburu mmadụ, maka na ihe anyị na-ekwu okwu ya maka ndị na-egbu mmadụ. Onye gbuzina na a ga-eji igbu mmadụ wee nweta be anyị. Ịmarakwa nke igburu egbu gị ije ejiri aka gị gbughasị ya. Ọ bụ na ịma gbughasị jiri aka gị gbuo onwe gị ka ị naba na ya ga-egbu gị na ya na-egbu mmadụ na Igbo gbu mmadụ ka ha ji wee ka ewetago Igbo adị egbu mmadụ. Mụ nwa ga-etikwa aka n'igbu mmadụ wee nwụọ. Agadị ma na ebe a kpara nkata fọbazi igbu egbu so ọkụ na wee mara na ihe ọbụla unu na-akpakwa n'ụwa niile nwekwa m ike na ebe a ga-egbu nwanne m ma ọ rie nwanne m ọrụ. Ya bụ ife agaghị adị m mma na arụ. So anyị na-anabata Chief Chika Daniel ka o jiri aka ya bịa kọwaa onwe ya ma mekwa ka Igbo niile mara onye ya na ya nọ. Ọkwa nnukwu nna anyị, ọkwa na onekwa anya omekwu o ji wee bụrụ nnukwu nna. So Chief Chika Daniel, oche a bụ oche gị, were microphone. Very much. Ekene. Mo Chief Daniel Chika, the chairman of Caregivers International Corporation na United States of America. Mana I know Nigeria, I know the 5 states, 5 eastern states of Nigeria. So they take care of ndo when I don't know who I get the wine. Umo Colombia and doing what all. Na ni bwani. Ka do show na one well all. Very so no ya bụ nwere iwe do ka akụlụno kwe boji so nwe ebe ọbụla anyị nweta na-ewene gị n'ụlọ wee na-enyere ndị be anyị iwe na-esiri ike aka. So na ekene m demen. Ndewo Chief, ekenekwa m gị Chief Chika Daniel, the CEO of Caregiver International. Ekene gị. Chief, tata ị ga-afụ tọpik anyị n'ụbọchị taa. Tọpik anyị ihe o kwuru bụ BIAFRANS. Onye a bụ ihe jikọtara anyị niile ọnụ, ma ndị ochie ma ndị ọfụrụ. So the topic na-akọwa Mazi Nnamdi Kanu will be in court on Friday, September 26, 2025. So na-ajụzi na ọnọma mbụzi Oktoba, na ọ bụ na ọma mbụzi Oktoba, gịnị mere o ji wee bugharịa? So na ya na-atụzi anya na aga arapụ Nnamdi Kanu before the end, ka anyị mara that na amụma niile anyị bụ n'ọbịago na mmezi, because na onwere ozi efe na Nigeria, because onye ọbụla amadụgo nke bụ eziokwu. So na topic anyị bụ Mazi Nnamdi Kanu will be on the court. It's like emergency. Afụkwuru m na onye tuwetiri bụ o si n'aka legal barrister Aloy Ejumakor, ya bụ the senior advocate of Mazi Nnamdi Kanu, if I'm not mistakenly, I correct kwam. So onye isi ọkaikpe Nnamdi Kanu. So o si na platform ya pụtakwa. So ebe a ka m si wee fụkwa ya that na otu wetiri, and I was happy. But n'aka nke ọzọ na-azụkwa ọ gịnị mezi ndị Naijiria ji wee butuzie ya? Nwebego ihe nwere isi a na-akpa. So nwere ihe nụrụ maka ihe gbasara ya. So onwe ihe nụrụ ime ka anyị mara, mana ọ bụ na inwe ihe nụrụ then ka anyị move kwa na another question. No ihe ji wee mee gị invite tata. Ndewo. Okay, thank you very much. Nke mbụ bụ na onye ọbụla na-abụ ụzọ enwe ebe ọ ya abụ. Onye ọbụla na-anụ iwe nwere ntị enwe ebe ọ ga-anụ n'ihe gbasara oge awa anyị nọ na ya maka Nnamdi Kanu, especially onye ọbụla na-efolo the
the information or the news about MKM Mazi Nnamdi Kanu. Yes, in a year shaga. When do banye rally this boy wayenaka do ajomo Nigeria. When you work over ajomo bana onwere obodo do n'ụwa enwere anaracho freedom. And onwere obodo do n'ụwa ya ga ọchọ ka oje liwe onwebe. Especially n'obodo kpọba ashi obodo achọrọ nje anya bụba. Oluzie na ndụ ahụ chere ya afụzi. Ekwekilidezie we na ya raba afụ. Ebe na like ndụ and na achọrọba. Ebe ji agazi achọzi ya mfụzi na union unu ka aje lo onwe union ba mma akwụ mgbe etieliwe. Unu ejidezie unu arolu tutu unu taa na unu ayara ekwe ka afụ. N'anya Nnamdi Kanu ịma na Chineke na Okechukwu na-aka mma mgbe ọbụla n'ihe ọbụla na-eme n'ụwa. Because time na-abụ the best. And oge Chineke lụrụ iwe sokwala mmadụ ya na-eme ma ọ wee kwezu. Ọ ya ada. Otu aka ọ dị. Nnamdi Kanu mgbe ejidere ya bụ nwoke wee na-eme ibe a na-eme wee na-akọ ibe a na-akọ. O nwere ndị ụlọ akịrị na ejidere ya, nwee ndị ụlọ akịrị na ejidere ya. Mana Nigeria na onwebe jidere ene maale na alụrụ mana ka ba na-alụsa ndị Igbo through that man. Ba maale na alụrụ mana ka ba na-alụsa ndị Igbo in general. Iba oji abaji ya nwoke. Mana still ba na-use kwe ndị Igbo ba na-use wee na-akpa aghala. Na-akpọkwala ndị Igbo ba na-akpọla azụ rekọdụ du ahụ na-egekwe ntị na-efolowe maka na na-enye ibe a na-etinye n'akpa. A na-enyebe ego a na-eri. Otu oge ahụ iri ihe ka ịkọ ya aba. O wee bụ na nwatakịrị ya nwe nọ n'ime ụlọ nga for going to 4.5 years now, if not 5 years. Ejidere nwatakịrị ma na-enweghị iwe ome. Nọ na ọ chịrị o meghere ndụ bebe anya. O meghere ọ bụghị sọsọ ndị Igbo ka o meghere anya. O meghekwu ma ndị Hausa. Ndị Hausa ndị Fulani na-egbu aka n'ime. O meghere anya. Ndị Yoruba na-alụ ụsọ onwe alụmala. O meghekwuru anya. Ndị Yoruba na-esokwu ndị Hausa ka ewu. O meghere anya n'anya. Exactly. So na the guy meghere everybody anya. Anọ kịta ka bagọta na this man meghere anya eziokwu. Ha je protect kuzi na north now. So na ọ bụrụ ma Nnamdi Kanu ibe achị ya bịa na 26th of ọnwa anyị nọba na ya bụ Friday. Ọsọsọ ka eji ya eriri ya ịmara speed. Break ya ra adịkwu na moto ahụ mgbe ya eriri Friday. Maka na otegoba ji achọ iwe ya onye ya erofu iwele n'iru. Alụlụ nwa na balụ. Anyị agụ ya ihe nwatakịrị mmadụ na Kenya. Wana ndị Kenya okwu nke ahụ kadoba. Exactly. Nwanne ụnyaa ka Trump president anyị na America ebe a. Ma vice president ya. Ma the secretary of state ya. Ma ndị isi niile o ji wee bụ about 5 of them wee nọlụ wee kwụlụ ọtọ for more than 20 minutes. Wee na-agwa Nigeria na wee release na wee wele ọsọsọ release Nnamdi Kanu. Official. Yes. Wele ọsọsọ na-agwa na ọ bụrụ nke na-ebute authority. Wele ọsọ release Nnamdi Kanu na maghara yiela. Wee mee ka amalụ na Biafra na-ekwu okwu ya n'onwe anụba nwazikwa na nwa je gbu Christians ọzọ gara na Biafra land. Otu aka ọ dị. Ibe ndị ubi ibe edebere a na-eme a na-eme akwụkwọ okwuchi ebe a wee wụọ ọnụcha ịghọtago nke a nwa akwụlụ Sokoto Sultan of Sokoto onye isi ndị alụmana ugwu Hausa bebe ahụ so wee pido na nwere eme ka arafu nwoke ererizie Nnamdi Kanu ka ọ bụ nke a na-akpọ National Security Advisory Bado weli igori kpọchie ba niile na-alịpụtazi ịba because na ndụ obodo ndụ bebe ụmụ okolobịa n'ugwu Hausa abụgo nke bụ eziokwu na ndị isi nwa na onwe ebe chekwudo bụkwa n'osisi bụ ndụ alụmana today
No bro, ndụ trust self. Ebe ọ bụrụ unu nwere ike je jide this young man maka na ọ na-emeghe ndụ bebe anya na alụmana a na-alụsaba. Unu wejezie weche ọkụ unu forgivezie ndụ obodo ndụ terrorist bụ ndụ na-egbusi mmadụ na-abọka. Unu je kwadozie ebe ọ bụrụ maka unu na-eji enye peace talk. Mana onye nke na onwe ejiri egbo jiri mma okwu ọnụ ya ka o ji na-edo mmadụ anya ndụ mmadụ nke ba benefit kwụ ya. Benefit even politician they learn a lot from all of them benefit everybody. So ụmụ okorobịa ndị ugwu Hausa ahụ wee megeni wee decide ya na on the 1st of October next month nke na aba niile ya nọ n'Igbo school na Abuja ka protest for release of Nnamdi Kanu. Ndị Hausa na-ekwu iwe ọ bụrụkwa ndị Igbo na-ekwu ọ bụkwa Yoruba na-ekwu na ndị Hausa na-agwazi ndị Hausa ahụ ji nwoke mmụ na ba na-aftazi ka protest ziebe anyị mana ndị Hausa afụta protest nwere ihe yara eji nwe ike intimidate ya. So ndụ Nigeria Chief enwere message o nwere news nfụrụ kịta na ama m na ịma maka ya ijidekwa okwu ga ka enwere iwe. Sahara reporter right now say that onwe ihe na-afụ ebe a 1 hour ago that steps ongoing to secure international warrant to extradite FCT Minister Wike to US for money laundering charges. So were biederie. Ka isi wefu news ya. Ka anyị kwụsịrị nke tola ahụ. Emechechetara nke ahụ mechara ya aba na nke ahụ. Okay, nna m gwara aga n'ihu. So iwe dị na nke Nnamdi Kanu ndị Hausa ndị youth niile na-agba na-ekwu na ya bịa protest na 1st of October. Ndị Yoruba wọdụkwu think tank we na onwe bagwa okwu Tinubu shia nwoke ma ọkwa na aka do na nwoke m si release nwoke m ka o jebere onwe. Bianca ono na onwe agwakwulu Tinubu shia ọkwa iwu iji wekwete m nkwa ka m wee lụbalụ gị ọlụ bụ na ikwu na ya release m nwoke. Nna onye ọbụla tiri isi ịghọta. Yes. Then nke a na-akpọ Ibrahim Tuare Chineke wofute ka ọ lụọla anyị ọla anyị bụ ndụ Biafra wee nọkwuo na-ewe na-anyọ n'akwa any place ọ bụ Tinubu osodesi rie chiana Nnamdi Kanu iji na ihe arafia ihe rafu ya ego na ya na-aba emeji iwe abụọ ọ na-agwa anyị every time o nwetara ihe anywhere. And all the Tinubu resign go as ECOWAS chairman abi otegon or literally otegon ọ resign ọ malawa na ka gbasaziri so na Nnamdi Kanu even the trend of everything now men a ship even and the anata man the guy when o nwere problem na o chọ nje n'ọgwụ na o tego kwubere okwu n'ọgwụ a na-emezi ka as if say na ọbụrụ mmadụ ka about 3 or 4 days ago je court by the men nonsense there. Okay, and even in the na achịkọta ya and ndị Igbo anyị mere ka nwale na onwe ọbụla medicine Nnamdi Kanu ba mmadụ be nwego so na anya na-ekwu ka na-akpọ mmadụ ọkụ na ndụ just like that mbọsọ ọbịa na court ka o welitere akpa abịa si na ihe ọ na-eme ihe akara afụ ya anya na ihe niile ọ na-ekwu na complain no reality na o nwere nke bụ na ọ bụrụ na ha sị na ọ bụ reality let them take him in a special hospital ka amarazie na ọ bụ wayo ka ọ chọrọ igwu ha ka amara onye chọrọ igwu ibe ya wayo. Journalist na-abịa na court mgbe ha na-abịa ajụ esi ya kedu maka health kwa na-asị ya na ọ dịbekwa ka o kwesịrị ịdị na ọ ka dịkwa wọs na Ikechukwu ka ọ ka ji nọrọ dị anọ because onye amụma because onye kwuru okwu na Nnamdi Kanu kwuru n'elu ụwa nwere ka agba o megide gwakwuo ma Trump gwakwuo ma Obama mee ka Obama mara that na ihe Obama mere Afrịka na Obama na-ekwesị iji okwu dị na-atụ ya na American. Nnamdi Kanu mere ka everybody wee mara that na oke ndị Igbo mosiri ichi ndị Igbo and kịta na ya ma ji so ndị Igbo wee na ya ga-ejizi Biafra wee na Biafra bụ teritorial a niile ọ drive maka ụkọrọ South Eastern region otu ihe eti ewepụ. So what are we talking about territorial? When territorial unu ji aka unu wee kee before the Igbo apụta. Ekwube okwu Igbo bi ekwesị iji aka wee kee ebe niile. Ghọtago? Because ụmụ Igbo nọ n'ụwa niile. Ụmụ Igbo wee ji the whole territorial of the whole world. Eji asị na ebe ọbụla iji emefuru onye Igbo gị naba. Kedu eji okwu ahụ? Can somebody tell me the meaning of that word? Okay, ndị Israel ka a na-asị Israel nọ ebe niile. Mana abịazi na-ajụzi kịta na ga-ezi ndị nọ karịrị ndị Igbo n'ụwa niile na-abụrụ ndị Igbo bụ the highest. And ndị Igbo ahụ bụ the highest na the land ha sikwa n'ime wepụta wee gbasasịkwa ebe a niile ha dị ka ụkpaka now
the land is blessed. Yes. And ndị a na-enye nsọpụrụ n'ụwa niile kịta na-abụzi ihe dịka America na-ewere ihe n'ala Igbo eri. Ndị ahụ bụzi ndị a na-ewere ihe n'ala ha na-afụzi ka second class citizen, because ha na-ekwu second class citizen na be anyị, ọ dịka ọsọ na be anyị ka na-eme anyị second class citizen. The whole world na-eme anyị second class citizen because onweghị ebe onye Igbo jere ekwesịrị efu ya ka ọ dị iche karịa onye American. Ekwesịrị na-afụ onye Igbo a very very respectable to the whole world more than American citizen. Onye ha na-akpọpụsị ntị na-eyi saga. Igbo na-ebu brain aga mba, ha jee mba ha edozi obodo, ha edozicha obodo ha nwe were taasị ha naba. Onweghị onye Igbo na-eje na mba wee mee ihe ọjọọ wee nata. Ọ ka ihe bịa febazi ha na Naijiria ka ndị be anyị bịazi bịa obodo oyibo wee sị ka ha bute elike, because ihe na-edebe anyị n'obi ka ha jee develop ebe anyị, gosi that na ndị be anyị na after the war na ihe anyị na-agba mbọ ka ọ dịrị be anyị mma. Aka ndị biznes na-ama today, ọ bụ ihe nna anyị nyere anyị ka anyị na-eme ka anyị na-eme today, because many people na-achọ ka ha prove the whole world that na true they can stand without anybody. Onye ka ndị Igbo na-eme one by one. Na Igbo adịghị eme ha na-akpọ group of business, because Igbo believe na one man can do what 100 men can do if they have the power. You understand me? Onye na-enweghị power ka onye Igbo na-enyere aka, onye aka ya asọ na ube nwa na-agba n'ọsọ. We know that na enwere ndị nwe ike ka ike, and ndị nwe ike ka ike a ka anyị na-asị ka ndị ọ bụ n'ala Igbo ka anyị were wee na-eme mkpọtụ. But udo dị ka anyị nabata nwanne anyị nwoke bụ okwute ndị Igbo niile, nnukwu mmụọ odogwu na Hamburg. Chief Daniel na nke anyị na-anọ nke maka ọfụma. So mezie onwe gị introduce kenekwa Chika Daniel, kenekwa anyị were ihe dịka obere oge wee kwuo okwu ka anyị banyekwa ka anyị gwazie gị ha na-alụ. Dejen Obinwannem ndị Igbo, ndewo nnukwu nna anyị. Daniel, ndewo. Igbo ndị na-ege anyị ntị n'onu, ndewo. Taa bụ Eke, isi ahịa Eke mara anyị mma. Ise a sị na ha hafụ isi aka bụ otu. Oke ka bụrụ ndị mbụ na ndị egede. Ụfọdụ mbụ na ndị egede ahụ bụ anyị na-agodoto ozi ka anyị na-ezi, ndị were ntị ha nụrụ. Ndewo nna anyị, ndewo. Okwute okwu anyị kwuru n'ọnụ bụ ihe gbasara Nnamdi Kanu. Topic ya bụ o nwebu topic nke ntị Igbo before, mechazie nwetazie emergency news ya kịta now, so ka anyị treatizie the one. So onye abụrụ iwe ojefuna nwere nke ntị Igbo before, mechazie ọbụrụzie ka ntị ya, because o nwere some technical issue anyị nwere, the thing na wipe away, so automatically tigari ya. So expect o nwere ndị mere expect ga-abatakwa kunu si bata, mana due to this kind technical problem meziri everything wipe kwa create kwa another link, and ịbịa tụsabakwazi another link a si tụsa ya na some family groups of the people may respect na ha ga-join because of argument we have been doing about Nnamdi Kanu, Simon Ekpa, which everybody knows about that. So we are now talking about this headline now ka anyị were wee bido. So ka anyị dobezie nke ọzọ ahụ ihe dịka echi anyị discuss wee. So nke a kịta na bụ Mazi Nnamdi Kanu will be in the court on Friday akita na-abịa, Friday September 26, 2025. So 26 of this September Friday, Nnamdi Kanu ga-abịa n'ụlọ ikpe. So ya ka anyị na-ajụ chief na-asịkwa ka njụ oge maka na ya ka nji meg invite ka njụkwa gị asụ okenye ndị Igbo, asụ onye notegoro aka na Germany, asụ onye mitigoro Nnamdi Kanu, asụ onye kpagoro nkata with phone with Mazi Nnamdi Kanu, asụ onye makwa kesi Nnamdi Kanu, marakwa ka Nigeria kesi si aga, marakwa ka ndị Igbo si aga, marakwa ọtụtụ ndị politicians nke ma Ekwere mmadụ, marakwa ma Peter Mbafa ma ndị ọzọ niile. Kedu ife na-achọpụta na-eme na dis kesi Nnamdi Kanu, and kedu ihe o ji wee dị gị ka asị na ọbụrụ ọzọ October 10th nwanụ ka eti igburie ka ọ ga-abụzi ha gbutuziri ọ bụrụzie 26 September ọ pụta na ike agwụgo ha na ojije ejie ka o nwere ife ọzọ ọ dị gị ka na anụ anyị amarọ ịkọwara anyị kịta. Ndewo. Ndewo. Ọ bụ na anyị ga-enye gị some minutes anyị nye gị gị onye ahụ na. Okay. So chief
Just so ihe a na-ekwu na biko bụ okwu Mazi Nnamdi Kanu ọ dị ka efe mana ihe unu ga-aghọta bụ na ọ bụ aka Chineke na-agbara ya bụ mmiri na ndị ọchịkwa na ya ji aka ya wee kpọchie obi ndị fero ha ka o wee mee ka ike ya fụta ife. Ike a na-afụta ife bụ na o mere ka ụwa niile mara eziokwu dị na ihe gbasara Biafra na mmegbu anyị. Then ọkwa n'oke a na-akpọ ndị Igbo na-achọ nọ n'ụra tete ka anyị mara ndị anyị bụ cheta ndị anyị bụ cheta abụmndụ anyị na Chineke ọ ụzọ okwu iyi aha ihe ka na-aga. So ịbịa na ndị Naijiria na gọọmenti Naijiria ana m agwa na anyị were German lesson ha bụ a dictatorship regime correspond with the oath of Egypt. The oath of Egypt bụ Arabization. Ọ bụ ebe ọ ji bụrụ religious connotation bụ ha ji wee na-eme this invasion a na-eme which Mazi Nnamdi Kanu ewebeghị onye sere ya foto with pistol maọbụ AK-47 n'okwu ọnụ ka ọ nọ na redio na-ekwu wee makwa ọkwa ihe a niile a mere ka oke. So ndị a wee na-eme advances ahụ mana ndị gọọmenti Naijiria bụ gịnị oke na ọrụ ha bụ ha na-agba mbọ ịdị relevant because ha enweghị okwu nke ka ha dịka ụsụ na-ewu ọnụ so mezie ụwa niile dịka Nnamdi Kanu kwukwere ovulu amụma ihe a na-eme kịta na ya ga-eji ije a anọ ga-eme ka Biafra bịa ọsịsọ ndị eziokwu ka o kwuru ndị Biafra abịago ọsịsọ. Exactly. Ọsọ ya ga-anọ na ihu agha. So because ọ bụrụ na ihe mere ihe ada eme ọ na-adị ka ọ dị ka ihe mere ma mmadụ awụkwa ihe ahụ niile ha na-ada atọ ịkwụ ka ọ bụ ndị ugwu fụtara muvuo anyị nwekwukwere okwu both ma na TikTok which he fere mekwu ha because Nigeria has become the yirgo medal the most cowardly army ewere n'ụwa niile and yiri medal nation of cowards ndị na-ama Chukwu nation where villains are being honored. Ọ bụ sọnsọ infidel nwoke ahụ abụghị nwoke bụ onye ga-anọ nwoke ibe ha ga grupu onwe ha ga nga onwe ha na-erepu nwunye ha erepu ndị ada virgin daughters agbụ n'ọkụ igbu ndị mmadụ bata na ebe house of worship ma mushe agbara ha dobe agbachi ihe a niile ihe yiri ngwa ọgụ ha fọta na-eme press conference ha na ndị steeti anaghị ha peace deal and the peace deal have to make their mission official. So that at a time Ashija will surrender to that autocratic dictatorship regime. So now, Mary, the northern youth, now they called out to be a very dark man. She called quiet out. She had let youths, lazy youths, and all youths bona, unu no na your own land. Now we name. Then now they make a mistake. The same similar experience in the German can win in Nigeria. Him exactly name Marina Germany, the name in Nigeria. Makov group of people believe in a dictatorship or autocratic government. Behavior take over on that door. Notably with 6 million Jews. Then I have been 1945, 1989, 49. I shouldn't believe in an extremist regime. Have one state.
ha were DDR one party system dịka ọ dịkwa na Nigeria kịta ihe niile na-ahụ ebe a one party system that can only operate through Chatham House under that oath of Egypt. So eme anyị achịkọta ikpe ọnụ. The only thing to hit the point to the straight point there bụ maka Friday. Yes. Even the case was October 10th. Exactly. Or if I know this how are the first to call the case up emergency na Friday. Okay. All because na ha chọrọ halfway. Mana ihe nchọrọ ka ndị be anyị ghọta bụ na amara m ihe a n'ọkwa maka anyị ndị n'ọkwa mmiri biko ozowe mgbe ahụ ha jidere si na ndị Ahitofel a Britain ndị ara ọ bụ ha wabụ ihe mastermind movement a soro ndị be anyị wee gwakọọ ya break international law were ekwere mmadụ mere scapegoat tigheghi ya. So ekwuru m mgbe ahụ na ewere si na-ewere ihe ndị a tere Mazi Nnamdi Kanu and ha bụ ndị dịka so ihe a program every time the thing na-ewe effect na ọ bụ ebe deteriorating health a na-ekwu maka ya na the same thing ha na-eleta obido anyị na-efe otie mkpu kwuo na ihe a niile na-eme kịta ga na-eme kpọọ ndị be ha ndị middle belt na ndị Southern Kaduna si ha na ha emejugo ndị Igbo ụmụnne ha because na ha join this invaders wee gbuo nwanne ha during the war. Ha bịa ka ha jee mme yọọ ndị Igbo. So emeche okwuo na ya mana ha ga-egbu ya na ya kwuchie ihe and true na DSS a ka ọ nọ ha gbaa ihe ha mechara o webe ehe ọkụ ebuli the National Hospital ebe a ka ọ nọ with the same as announce ọ nọ. That's the end. So I am sure na by Friday na ha ga-ahafwe asị ga-eje ụlọ ọgwụ. Ịghọtago? Then ha sị na onye ndị iro gbara gburugburu na-eche ndị nche kịta ka ndị Igbo kwesịrị igosi ha iji bụrụ Igbo. Exactly. Maka na ọ sịrị gị na ya bụ Chineke yere craftsman wisdom o ji create a fabricate weapon na ya nwekwara antidote. So a ga-ewelite ndị were antidote nwere ike ime ikusho na rush mee gịnị restore health ọ bụrụ maka Biafra ị na-akọwa kịta na abụ na mmụọ gị na-agwa gị na at least na in release a ga-erelease ma ọ bụ maybe ihe ọbụla dị ha n'obi dịka isi ekwu na a ga-atọhapụ ya mana ntọhapụ ya na-atọhapụ ya ọ ka o jebe ụlọọgwụ ka ọ nabazie so ka o nwere onwe because Nigeria ejigo ya enough because even Nigeria dara iwu by kidnap ya from Kenya, which is all against of the international and African charter. So kedu nke na-ekwu kịta a ga-erelease ya ka o jebe ụlọọgwụ emechaa ọnachi akwa na ụlọ ikpe DSS ka ọ bụ osisi n'ebe a na-etiriti ya ọ nabazi ebe nne ya which one ka ọ dị ka ọnya bịa na chibu ụzọ mee? Definitely he enweghị any option than to let him go because ha ma na ọ bụ na ha hafụ ya revolution a na-ekwu okwu so he enweghị any option than to let him go. One bụ the defense counsel nyere no case submission. Ọ bụ na ha were counter ya na last court sitting ịghọtago ọ bụ ebe ha kwesịrị ime so but ọ gbara nkịtị kwere ekwe. Information anyị wetara mgbe ahụ bụ na ihe ha ji ahapụ ya bụ na ha na-eyi late Buhari so na ahapụkwa ya celebration atọ ọ dụzie ka ọ bụrụ ihe na so ha ji egwukwu ma politics. Ọ bụ ebe ihe kpatara na ha postponed that case to October
then half of 24 people had came with more than 5 years or thereabout. Yeah. BIAFRANS. So definitely more than a will learn a haga half one. Alapia from I there. have Mazi Nnamdi Kanu. Okay. Because Haman would be now, and that peace deal had to remain with the bandit. Yeah. Yeah. Nke ahụ mma bịa na nke ahụ leta nke ahụ m ga-abịa na ya onye ka anyị si ka anyị were ewere nwa obere ka anyị akọkọ na-ege ege ka o doo ha ntị ndewo na m ndewo chief Chika Daniel o nwere vidio m chọrọ itinye kịta and vidio ahụ m chọrọ itinye achọrọ m ka itinye ọnụ n'ime ọkwa nwanne anyị nwoke nọ n'ala Igbo bie tiri mkpu ahụ at least ama m onye a nke a na-akpọ Ebube Joseph o nwere ihe o kwuru maka ndị nọ n'Amerika wake up and ndị ma during Nnamdi Kanu campaign and evangelism, he always keep mentioning America. If American wake up, we are going home. If a woman of America wake up, we are going home. So he keeps saying that. I don't shout to too much. Mechekwaje nzukọ ndị Igbo, Igbo World Congress in American, also present the matter in the parliaments of Igbo Union in American. So all those things Nnamdi Kanu kwuru maka American. Here men American na adịghị active and the video akịta na chitiekwa bụ something like video sikwa na labai wee gbagote na-emeshọn kwa America which is na onye ọbụla mana Trump bụ American nọkọ isi ụwa so ebe a na-abịa ekwu okwu ndị mmadụ anụ ya so na-ajụzi ọ bụrụ na ị na-elezie the video gị maazị ibe nwere ike ikwu na ya maka onye nọ n'Amerika sị itego nọ n'Amerika ịgbagotego so o nwezi nwere ike ikwu maka ihe nwanne anyị nwoke kwuru ọdago ihe nwere ike na-ekwuzie ka m weta the video. Okay. Yeah, when you will be a melon, more than I release it that Friday. I wait you with the Tesian. What I go over. I put a very release that Friday. I wait to you attentive. I will go over. Exactly. What I go over. So now I don't know if people give a chum. When you see that, you do tea. Okay. And I live in America. Okay. Iguchago? Yes. Okay. Ihe onye akịta na bụ nwanne anyị nwoke akịta na aka na-akpọ Ebube Joseph something like that. So ọ na-ewetakwa information na bai and o mebego exactly ife mụnwa gwara ya eso nwenye ya advice ihe ọ na-eme na si at least ka ọ na-eweta ife na-eme na bai ka anyị nwa bụ ndị nọ n'obodo oyibo na-afụ ya ọtago so na ọ bụ na o mebie ọfụma na obie na-emerie ka ọ bịa kpata ego because ha ncha niile na-enwecha problem na finance so men even enyego m ya aka at least sometimes enyegoro m ya aka ndị enyemaka nyekwara ya bụkwa ha part of ịkwadokwa ya n'ihe ọ na-eme nwekwa mgbe ọ yara arụ nwekwa mgbe e mere ife mgbe kidnapụrụ ya so onye nke akịta na-agabigokwa a lot of things ana otu a ka ha si ewechapụ ndị dị otu a onye wepụta ha n'onwe ka o nyere aka mee ka ndị nọ n'obodo oyibo mara ife na-eme na be anyị ewepịa n'ụzọ ana ọnya bụ ife mere ndị Obinwannem media a lot of them ọtago mgbe a bịa na-eterete ife ụfọdụ n'ime ha na-ewithdraw so nwanne anyị nwoke a na-eweta ife ọ na-eweta reality because ọ bụkwa onye nke kwere na Kraịst ihe na-ese mụ na ya bụ na mgbe aha nsị ya na ọ bụ na anyị ga-arụkọ ọ ga-alapụ ya dị na Kraịst mana o kwechiri na ọ ga-eji ọrụ Kraịst wee dozie ebe anyị na ya nwere onwe ya dị willing to use the name of Christ to make sure that na ndị be anyị ghọtara na bụrụ everybody bụ ndị na-akpọ Kraịst bụ Kraịst messenger so na ọ ya eprove kwara ha rock na ya nwa anọghọ n'imepe n'ụka but ya ga-eji ọnụ wee na-ekwu nke so nya nwere onwe ya I know him very very well and we are discussing so o rugokwa mgbe anyị ga-akpọ ya ka ọ bịa ka anyị jụọ ya ajụjụ ihe ọ na-agabiga because ọ nyanwa bụ onye mụnwa trọst as a journalism now n'ala Igbo unu na-afụ ihe ọ na-eweta na mba akwụkwọ na ihe ọ na-eweta na mba akwụkwọ bụkwa something anyị ga na-akwado ihe anụkwa mgbe ọ na-asịsị na ọ na-edere nkwado something like that so ọ bụ na ọ ga na-agwa anyị eziokwu anyị nwa na-ewekwa ya wee na-arụ ọrụ na-ewetara anyị information na-agwakwana anyị ife na-eme na baya because onye nke nọ na Anambra steeti uche na gị nwa na ogo na Anambra steeti so ihe ndị na-adabasị ya na amara ka ndị Caregiver International ga-esi na-enyekwara ya aka in one way ka ọ na-eweta ife niile o kwesịrị na-eweta so onye ka nsị ka m present to you and ka ntinyekwa the video a bụkwa o nwere ihe o zuru nwa bụ ndị na-Amerịka so ị na-ekirizie ịmazi ị ga-agwazi ya maka na ozi ga-eruri ya aka and marakwana ozi o ziri marakwana ihe o kwuru marakwana ebe a ga-esi weti ya aka ka mara ihe a ga-eme ka
the ozi oziri ebe a ka ọ bịa na mmezu. So can play the video. It's okay. For all the Igbos that are living in America. This message is for all the Igbos that are living in America. Igbo, non-American. Please, this is an urgent message to all the Igbos, non-American. Please, the time has come that you people will rise up and do heavy protests in White House. Okay, look, where all the Igbos that are living in America will come out and do protests for the release of Mazi Nnamdi Kanu. Nigerian politicians, they are making peace with the terrorists. They are making peace with flying herdsmen and Boko Haram. And the flying herdsmen and Boko Haram, they are free. Nobody will arrest them. Nobody will persecute them. But they have arrested Mazi Nnamdi Kanu, put him inside the cell. Since how many years? Because of Mazi Nnamdi Kanu is playing about Biafra. All the Igbos in America, the time has come. Unu ga-ebinite ọtọ ịga mee protest for the release of Mazi Nnamdi Kanu. All the Igbos in America, this is an urgent. Ndị Igbo nọ na America, unu echene ka President Donald Trump John kiri ihe unu chọrọ. You people should do protest. Donald Trump will take action. Ndị Igbo nọ na America, you people should stand up and do peaceful protests in the front of White House, America. So that the President Donald Trump will know what Mazi Nnamdi Kanu, what Nigerian government are doing to Mazi Nnamdi Kanu. They are making peace with terrorists that are slaughtering thousands of Christians, thousands of soldiers, bombing churches. They are making peace with them. Boko Haram and flying herdsmen are moving. Nobody will arrest them. Now they hold Mazi Nnamdi Kanu because he's talking about Biafra. You people should rise up. Ndị Igbo in America. We need to look. The northern politicians, they are making peace with terrorists in the north. Boko Haram and flying herdsmen have been slaughtered thousands of Christians in Nigeria. Now, those people, when they will arrest them, they call them repentant Boko Haram. They say that Mazi Nnamdi Kanu committed in Nigeria, and they say that Boko Haram have committed in Nigeria. Which one will pass? The way this man sees, because he's an Igbo man, the Igbo in America, Bikonu. Open the 100 because I know that in America, thousands of Igbos are in America. Thousands of Igbos in America. Open 200, 300 may protest in the front of White House, America, with the picture of Donald Trump and Mazi Nnamdi Kanu. Draw the attention of Donald Trump. Because Donald Trump knows Mazi Nnamdi Kanu. Doing his first tour. Mazi Nnamdi Kanu campaign for Donald Trump. He campaigned for him. Even when Donald Trump won, he ordered people to celebrate his victory. And even Donald Trump posted the campaign at Twitter account here. Check it, you will see it. Yeah. Ndị Igbo ekenekwa m unu. Yes. Nke a bụ ịnego chief efugo ka o si wee dị. So kedu ihe nwere ike ikwu na ya bụ meseji a nwanne anyị nwoke pasịrị na when was anaga iwe dị to ya bụ ngwugwa ya tata na atụzili ya for what? Iwe okwulu bụ iwe mere eme ka okwu. Ịghọtago? Mana at the same time, o wego ụmụ iwe dị iche iche ndị Igbo mego. Ịghọtago ba? Yes. Even Nnamdi Kanu ahụ n'onwe mego maka American president is support iwe a na-eme. Ịghọtago? The White House and one of the chief of staff one of the lobbyists Nnamdi Kanu hire direct na loyal. Wanya. Ịghọtago ba? Yeah. And the whole of almost all the majority of the Republican lawmakers in Washington. You got to go? The Vice President of America, the Senate, even by the Senate President over there. When the Speaker of over there. When in the
ịka ndị gbasara Nnamdi Kanu Okwu chebe dunia ndị watch even ogo mgbe America sendịrị mmadụ unexpectedly a representative to the court na Abuja oge Nnamdi Kanu je court esendịrị owu agadi nwaanyị onye ọcha na-esi bọdọ na-ewu na court ahụ America sendịrị ya ịghọtagoso uchebe dị ya anya badukwuna ya na ọnụ nke anyị nwe na onwe anyị bụ ndị nọ n'obodo ije mee iwedile ije protest yes mana ịma na ọ bụrụ mma nkịkọtara ndị be anyị nọ n'obodo ọnụ ka e wee fụọ je protest ya nwa dụrụ izi ọ dụrụ asị iziela ọdụ na Naịjirịa ịghọtago ọba ọtụtụ n'ime ndị almost 95% na-eje ọlụ onye fụta ụtọ ojewere onwe ọlụ onye chọọ nabata n'ime aṅachi mgbe o ji ya bata n'ime aṅachi wee jechaa iwe ọ ga-eri enwee ike sef ụfọdụ ejezie ka na-achọ kaba nọlụ na bed zuo onwe ike ma ọgbafushi ụlọ apalịba di ya agbalị machi mọchi ya lara ụla ka iwe ha bizi adụba n'obodo a so ọnya bụ iwe so wee mekwu ya and ọzọgharị ndụ nke nwa na-eme na na fight for the struggle for Biafra ịghọtago ụwa abịa wutin the sef anaghị atụsachazie anaghị adọkacha onwe di ya the majority of ndị nke anyị nọ ndị be anyị nọ n'obodo dị n'otu ya mmiri na mana bad interested na ihe gbasara Biafra gazie na-abụzi otu iwe ndị na-eme iduzi anyị onye ahụ adịdụ onye amadụ ebe a na-emesa ya dụrọ serious ịghọta so ọ mgbe iwe ahụ bụ ikuku na-ekughere nnụ n'azụ ma ọ na-ebe ịghọta ọ bụrụ na anyị nọ n'obodo a mara iwe ebe anyị sọpozi ime ma ịgbasa je pagharị ndị plasta kaadị wee jee na Washington 200 people 300 people yes so na ewe dị anụ mana elo Chinedu ebe nwere ọdụ bụ ochie na chụrụ ya ejiji otu a ka ọ dị ndewo Okwute achọ ka ị were nkeji abụọ ịghọtago wee tinye ọnụ racha chief ọnụ ka agakwanịrị onwe another video m chọrọ itikwa kịta na bifo anyị achịkọta because achọrọ m ka ya program taa aka ka ndị mmadụ wee nwee ike na-ekiri ya anyị ga na-abịakwa kwa mgbe a na-ekwuchi ofu ụbọchị ndewo yes ihe niile ahụ so n'usoro ya Biafra bụ ihe oge ruru ụwa niile mara and ọ bụ aka Chineke na-agba ya ka njisi na Biafra bụ religion ọ bụ Igbo ọgbụgba ndụ aka Chineke na-eposition ndị ojii eme unveil that prophetic last kingdom. Prophetic last kingdom ga-abụ United States of Africa, Biafra with the stepping stone. So a ga-collapse that dictatorship regime na Nigeria to Biafra solution. So my White House ahụ Donald Trump mana the only card ọ ga-play na that region now Biafra. USB and the USA we definitely work together. Yes. Now, restore Africa because of the only way we can achieve security and patriotism, but that Biafra solution. So the chief of staff, like Chief Daniel here mentioned, who lobbyist to IPOB before, but chief of staff na White House. So there's no way all those people can abandon us. And the politics in Nigeria, in Russia, and Africa, in Russia, yeah, Tinubu no we. In short, Chineke atọn go sword all the enemies against their own self. So the center cannot hold anymore. Media habiago, I just cause and go on how the ka anyị bazie na another video m ga-eweta nke a bụ nke ndị content creator anyị ịma anyị na-eweke ha up and ekele dịrị Chukwu na ndị be anyị etetego n'ụla so nke ka mkpa bụ na meseji abago so onwe onye gasịsị na ọmahazi ihe na-eme onye ọbụla amarago oji na ọcha ka ọ dị ịbịa na soshal midia ikwesịghị iji anya gị wee mara ndị na-ekwu okwu ka ala Igbo dị mma na ndị na-ekwu okwu ka ala Igbo hapụ ịdị mma ma ndị na-ebute nsogbu ma ọ bụ ndị ji nke ha nwere wee na-emere ndị ọzọ akpịrị ntonto ịghọtago so which is na onye nwa na-akọsị izu ori maka na ịbịa gosi nwanne gị ka isi wee nwee ego nwanne gị enwekwuo n'ego ka isi nwee ego ọ bụrụ ya gbọ
so automatically ndị na-eji ego nke ha nwere wee na-etinye ndị ọzọ na nsogbu. Ọkwa ya ka Obinwanne na-ekwu okwu ka akwụsị na ọ bụrụ na ị kpata n'ego ime ka ndị vileji gị ribe gị kpatara n'ọkwa na ka etu a ka nna anyị si zụọ anyị ka ọ bụrụ na ya so n'ọnya mere sometimes ndị be anyị na-eme ihe a na-eme na soshal midia, ndị dịka JPAC ha, ndị dịka Okwuruọra ndị Igbo ha, ndị dịka Ejofeze Akụ ha, ndị dịka Maazị Dibia ha, ndị dịka Keya na Agbo ha, ndị niile abụ Onowu Igbo ha, ndị a niile bụ ndị ikorobịa kwesịrị na-edozi ala Igbo by this time. Mana abịazị m do surprise ka ndị a niile si wee bịakwazi na soshal midia na-achọ ego soshal midia, ha bụzie ije dozibe nna ha, mana ọ bụ na ha doziebe nna ha kwechirisie na the toll gate of our land, makwa ego ole ndị a ga na-ebuba gbọ chief ọ bụ na ihe na-ekwu abụrụ enwe m ti vidio ka iwe wee si n'okwu ọnụ m, maka na vidio ọbụla m chọrọ itinye aga m emegodi nwa chọnchọ analyze ka unu mara ihe ji wee bute vidio. That is only the thing ka anyị na-eme ya ka ọ na-aghọ ọkụ. So automatically ndị be anyị kịta na bụ ndị content creator. Obinwanne Foundation enwere ihe na-akpọ Obinwanne business strategy. Obinwanne business strategy na m ga-akụziri gị how to do business and make money and get it without a problem, without committing a crime. So ebum yekizog, ebum something like a business strategy. We be saying na agwa gị ya ọ na-abanye. And otu a si buru ka Chief Chika Daniel wee buru o ji wee create Caregiver International Foundation. And otu a ka nwanne anyị nwoke n'ebe a bụ Stone Okwute, Livingstone nọkwa ebe a kịta na 12 Stone. Otu a ka o si create kwa foundation, o create kwa ebe a na-akpọ New Rangers. So ihe niile a bụcha mindset of ndị Igbo, and ọ bụrụ na ndị mindset of ndị Igbo abịakọta ọnụ with differences to God, ọ bụrụ na ha push it to ala Igbo ga-abụ a tourist center to the whole world, because icheke ndị a na-arụ individual house, imagine is here that na individual house are going to be the house of every Igbo man, that the highest house that individual build in our land right now, the classic and the goddess house. Imagine that house ozuo onye ọbụla bụ onye Igbo, which is na ndị Igbo nwere a lot of things ha ga-eji mee udo na obi kubana bi today. Every living person in Igbo land should have that kind of same house. We have that kind of resources, we have that kind of power, we have that kind of knowledge, and that is why nji chọọ ka ntinye this video ka unu wee fụ na ndị content creator anya anatabago kịta na ajụba ese ihe Okechukwu na-eti mkpughe, na-akpọ Obi Kuba na afa, na-akpọ Chief Priest afa, na-akpọcha ndị a niile bụ ndị mma na ha kunite si na ihe na-eme ụmụnne ha ma mesi ụmụnne ha. It no go happen in 2 days, maka na ndị a kịta na-arụ ọrụ with Nigeria. So na ọrụ ha na-arụ with Nigeria bịa na-egbu anyị today. So ha ga-esere aka n'aka Nigeria ka anyị wee mara ndị anyị na ha na-anụ ọgụ. Ọ ka o kwesịrị ịdị ka anyị gezie nwanne anyị nwoke ntị n'ọnụ kwụ n'ofu ife o kwuru bụ JPAC nke a ọ tatabizi m na-akpọ ihe gbasara ya, maka na onye kwu ọfụma anyị ebute ewe onye kwu ya na-akpọ acculation. Okay. Ọgwụ nwedere mgbe a gwara anyị that non native doctors bụ bad influence to youth, na ha na-apụta online ma oke ite ma oke awele ma oke ibubo gbaa their work na Facebook menta mee Morocco. Na achọrọ m ka m jụọ all these billionaires na ala Igbo ma Imo State, Anambra State, Enugu, all these influential billionaires they post their wealth na social media without telling us the source of their income. On how we sort of bad influence to youth. Because again, I was like going through the Facebook where we post to Obi Kubana News, which is verified page. Able post through about vintage interior. No go to watch 100 and something million. 80 something million. People take the watch, go see I. In the go see I watch, yeah, can youth. Can you can youth? Can they na go? What do you expect them? How can they feel? Now, they didn't take their properties, their wealth online. Now they make 1 or 2 illegal business. Ufọdụ ka na-eche na ndị a na-ebu ọgwụ, ufọdụ na-eche na ndị a na-atụ ọrụ, ufọdụ ka na-eche na ndị a na-atụ anaza, ufọdụ ka na-eche many things. Mgbe ị gbara watch ya na onye agụrụ watch 100 and something million, ị gbakwara anyị na chance of business onye ahụ na-eme, so that ka iwegoro ihe na-akpọ warn to youth. Yeah, iwegoro youth one of these days ị pụta on camera ebe ị na-apụta egosi ụlọ gị, gosi moto, gosi Rolls Royce, gosi Coledan, gosi just like Chief Priest.
It also goes all influencer go fine and good. I'm not against that. It is go see go see your travel experience, go see very go see when you go even possible 2 minutes of your time. But then at the same blue app why they go see the world. They give what they win na body na baba na Bentley where they win na Colin na Rolls Royce na watch you go 100 and something million. You hope to go 2 minutes. One day mad say that's na ife nda be ife na-eme ego ji apụta na your factory na ebe ịrụ factory na ebe were ndị mmadụ n'ọrụ, just like seahorse lubricant. When I was interviewed, I'm not trying to compare all these people with seahorse, but even if I compare a little bit, bona na seahorse kwuru si na before na-eri ego ndị mmadụ na-ama na na-eri ihe ọ na-arụ na-eri ndị owe n'ọrụ na o were more than 500 people n'ọrụ n'ala Igbo. The evidence is there. No, there is ego. Ndị mmadụ amago onye ahụ nwe seahorse lubricant. Ndị mmadụ amago na ebe a gosi eme no, and n'irikwu ego ahụ dịkwu more encouraged because you know achieve them that now the team doctors about bad influence to use. Ha na-apụta online mgbe oke ite mgbe oke awele deceive youth this and that as people as government say. Then onwezie ndị dịzi mma ịkọta akọtọ bụ ndị team doctors agụrụ akwụkwọ na-ejere university. Then ndị sosi na mmọnwụ basịrị mmọnwụ ara atụ ha egwu anaghị agwa ha okwu. My brother Vintage Interior, God has blessed you. Okay. God has blessed you, placed you on top. If I enter from you, I need your money. If I need it from you, put on about you to Oku nkasi obi. Yeah, na about you to Oku na ewuli their spirit yenu. Word of exaltation. Na ihe gave the if give connection. Man na put online. If you say put online, flaunt all your words. Put online 1 minute of your time. Why use? There is dignity in labor. Tiaga business and Oya Garagi. Tiaga business and Oya Garagi. At least you are yes. Don't if I'm Oya money me. Na can't charge they put on money. I want you with a watch 100 million. They buy a watch that cannot tell you when the world will end. Watch that cannot tell you when the fuel price will change. Watch that cannot tell you when dollar price will change. Watch that cannot tell you when you will die. The watch will not tell you the time it can happen. What? Watch of 100 and something million. If it is empowerment or empowerment of 100 people, that's empowerment of 100 people, 1 million. Empowerment of 50 people, 2 million. Empowerment of 25 people, 3 million. Oya Marego, and I wear Marego is the ego. Ben, and I wear. Omenala Igbo na-agwa. So ndị nwekwa na ụmụnne m chief ọ dịka onweji ife n'aka mana onye a bụ ife anyị ji wee bụrụ ndị nọ n'ụzọ anyị nọ n'ụzọ otu anyị na-anọrị a lot of things they go on. So Okwute kedu ihe nwere ike ikwu n'okwu a nwanne anyị nwoke kwuru? Achọrọ m ka Igbo birikwa nke ndewo. Ihe a niile so n'ihe ha na-ekwu ọ sị na ihe na-eme anyị shi anyị n'aka. My people are perishing for lack of knowledge. Ọ bụ ebukwa ndị America ji so Igbo ha sịrị say that don't mind them, they remain a slave forever. They never learn. They are only equal in bossing ring. Give a black man power, money, or knowledge. He will classify himself from others. Say then that now, if you want to hide anything for them, hide it in pages of a book, they never find it. So that is the trend cause the chaotic situation I wear in the Southeast today. Because we don't share knowledge. Then I hate with covetousness and self-exaltation. Chief, we open for competition. And that competition will lead the meeting son. I wabun dogen one kiri obun nanai handum bunande get na naka Chukwu. Yeah, that original covenant with the bond of nature of heaven should not Biafra religion.
and Chukwu na-akpọ anyị oku ka anyị natachite ndị anyị bụ si n'Egypt pụọ si n'oru abụọ. So the whole thing ha na-eme abịago create that situation. Then our youths to the politicians say na politics bụkwa the fastest way to become a millionaire. Exactly. If politics ọ bụ kpatara na na-egbuche mmadụ were abụ kansụla abụ House of Rep maọbụ Assembly maọbụ gọvanọ. Ọ dịghị ada eme in civilized world bụ civilized mind maara eziokwu. Grundgesetz bụ fundamental law of that bond bụ mkpụrụ osi na-aba achịcha taa. But our people the desperate na-erite ụwa n'uru mkpụrụ obi ha na-ekwunego. So ihe ọ na-agwa ha bụ ha chete na egburu ahụ ha si fute ome ha na-emerishi. Ha chete na Chukwu okike gosiri ha sign through 20 pounds maka ị ga na-etu every family na Igbo today bụ 20 pounds. Ọ bụ nickname anyị God of Miracle. Ndị iro anyị buru anyị ebuo wakpo anyị gbuo 5 million. Emeche I declare no victor, no vanquish. Biafran soldier form Rangers gbaa Nigerian Army 2-1 1970 Challenge Cup eji wee end Oga 1971 under later Olu na finance minister year 2020 pounds. Chineke jigwere mụbaa the whole family. Emere that CAC freeze account ahụ may abandon property. To see how evil those people far away have won Nigeria. No te go. So now the Chineke we go see Ojibruchukwu na the whole of those tribes conspired. Deka bu nwanne ha ebubo ka Ken bu nwanne ha ebe because na ọ na-achụ aja dị nsọ. Ha ncha niile na-ebe akwa na ndị Igbo egopugo the land that ndị Igbo must go. Envious, greed, wicked. So but now ndị Igbo kwan emere miracle a kedu ihe ha ji chetere Chineke a anyị na-aza efe na-eme miracle a wee sọrọ nsọ fundamental a ọ sị kedu uru ọ bara gị n'ihitere ụwa niile n'uru mkpụrụ obi ụmụ Igbo na-perish for lack of knowledge. Mana oge erugo oge anyị ji sanitize the land ma restore ka ihe Chineke. Ndewo okwute ndị Igbo niile 12 stone. Chief Chika Daniel Odogwu ndị ọka jide ebube ngwa na-enogonụ okwu a nwanne anyị nwoke kwuru na ihe m ji si ka unu tinye ọnụ bụ na ozi anyị na-agbasa o nwere ka ọ dị ndị mmadụ ka ma ọ dịkwa ndị ihe nji weta ya bụ na ndị a bụ ndị hapụburu ife ha ga na-eme ebe ọzọ. So kịta na ọ dịkwa bịabago ha na-arụ maka na mgbe m na-akpọba Obi Kuba na-akpọ Chief Priest ọ dịka ma ehetiri ha. No, abịara m obodo oyibo fụ ihe unu fụworo before me. Why can't we take all those things through Obi Kuba na dozibe ebe anyị ije na Ukraine nwe ha na-akpọ group of company ha na-abụ ihe na-arụ all those 20-something story building arụcha hand gọọmenti over ịghọtago ha ewerebe through tax. So many ways esi ebido obodo karịrị akarị ịghọtago bete ndị a kịta na ọ bụrụkwu mmadụ ka ha na-azụ dịka esi abụ onye kpata ego je village ọkpọrọ ofu onye dịkwa kụziere ka esi akpata ego ọkpatakwa nke ya ịghọtago. That is how Igbo grow before. So mgbe m fịa afụbazie ndị anyị na-akpa ego ha kpachazie ego ha naghị enyere ndị Igbo aka eje na-enyere ndị azụ ụlọ aka. Imagine na ndị Igbo na-eji na Lagos wee na-arụ arụbasị kedu ihe mere na Obi Kuba na amaburu ihe nọ na-arụgasị o dosi ihe niile o nwere kịta bụ na be nna ya. Otu akwa ka ọ dị atụ ha na-emuleti atụ eze ịghọtago ihe niile dị na mba. So na onye mere ndị ka bịa na-eme kọntent bịa na-ekwuzi okwu na-agbasakwara ihe gbasara this empowerment which is na caregiver nọkwa n'ime na ka Obinwannem si n'ọkụ ya ịghọtago. So kịta ka ha matara ife ha anyị na-ekwu okwu ya ịghọtago. Kịta ha matara ihe ha na-ekwu okwu ya kedu nwere ike igwe ya na ihe vidio a o kwuru ọfụma ka ịkwanụ ndị agwara ka ịkwanụ ihe nya nwana onwe bụ ndị kwuru ekwu gịnị ka a ga na-agwa ha because they need to wake up and understand the message I particularly have been passing to them since 2013 through media. So ndewo Chief. Yeah.
Iwe do ya bụ na ịma na agba ebe anyị nọ ya kịta bụ agba ọwụ ka anyị nọ ya na ịghọta. Yeah. Ọ bụrụ otu ụmụazị anyị mụ kịta si erizin ka anyị rizin mgbe anyị na-eto kaba. Exactly. Ọ bụ ọkwa otu ha si achụ ego ka anyị si were ọchụ mgbe anyị chụrụ. Mgbe anyị na-achụ ego nke anyị chụrụ na ego anyị na-eji n'uche anyị bịa cheki ego dị too much. If you ego do too much, likewise the punishment do niado. Exactly. Me got go. Ego do too much. Mba wine neto. I ain't a guy na any or do too much and you want to poke na question but I have na we go yaga. You see? Because of the risk do near. You got that. Yes. Yes. Man, no mas the kid and HV do no. You got go. You want to wait a walk where we go can Ọ da ka ebute ike. Eje bute ya loss ọ bụgodị na ya egbu mmadụ ịghọta. Nsogbu adịrị. Onye gburu mmadụ wee kpe onye ihe ejesi ya wee ga nwee kpata. Then abịa na ndụ nke ndị bloggers emochi ya na amachaga ndị ekwu nke a na-ekwu. Onye pụtakwuru izi ọ bụrụ na ichiwachi ma ọ bụ ibu propaganda ọ ga-amachakwa na eziokwu na ọ bụrụ eziokwu ka o ji eri ibe o were na-eri enaba aghọta. Mgbe ndụ anwụ na-eri mugu chọpụtazi majority chọpụta about 90% chọpụtara onye ọbụla eji nwa aka ji nwa chi ime gịnị gbakọtazi ya bụ azụ wayazi enwenwe ike rinwu ya mugu ịghọtago ụba. Yes. And enweziri ike ọpọ na ebe dịrezi ya nwere mugu na onwe enweziri ike na ndụ ahụ na onwe bari mugu a na-achọzi elebachi ya tọgbuwe na bari iwe mugu ịghọta. Exactly. Onye a bụ ihe onwe ike jide n'ala Igbo. Mgbe anwa chọzi ya maka repenti ya ka ọ maga na ada mezie nwe iwe ụfọdụ ya adịgwa mma ka e wee ike wee balance ya the equation. Yes. So, exactly. But even mmadụ anyị na-eme n'ụwa just malidati na ụwa anụnwa na aya arafia mgbe oge elu. Otu a ka ọ dị. Onye ọbụla nwere ikpe. Dewo. Ụmụnne m na ụmụnna m unu anụgo onu anyị. Anyị bịara ka anyị kwuo maka release of let me say release of Nnamdi Kanu because na ọ bụgo onye amụma n'ọnụ na ọ bụ ọsọsọ ndị amụma na-ebu amụma. Unu fụrụ na ihe Ebuka Obi na-eme anyị ga-abịakwa na that side a but ka anyị megoro ka ndị na-ekiri anyị ekiri ka ha marakwa ihe a na-eme maka ndị batara ọhụrụ. We are talking about Mazi Nnamdi Kanu will be in court on Friday. This Friday na-abịa now. I think so. Or Friday or 26. I think no 26 of Friday, yeah. Oh, Friday nke na-abịa. Ọkwa ya nwa 23 tata bụ 22 okay 26 mana ihe na-ekwu tata date tata 22 22 ya ka America mana Nigeria should be 23 anyway. Yeah ifugo so automatically ọ bụrụgo 22 let me say 22 so all this Friday so a na-ekwu na Nnamdi Kanu ga-abịa na court this Friday bụ 26 September 2025 bụrụkwa ịbịakwa n'ahịa anyị enwekwara ụbọchị ọ bụ so ị na-anya ga-efu that na ọya ka anyị na-akọwasị kedu ihe kpatazi na Nigeria meziri ya ọma bụzie 10th October ọ bụrụzie ngwa na September and ichetakwa program anyị mekwara before nji ekwu na ọkara Nigeria ma na ha release before that 10th October na anyị niile n'ebe a na-ekwukwa the same okwu ka o wee dịkwa ka ihe kwuru ka na-eme because na since a bara political solution nwekwu ya anyị na-aghọta ịghọtago political solution anyị bara bụ ka anyị chefukwa maka nke Kenya o because na ihe Nigeria mere ndị Nnamdi Kanu na Kenya na-ebidogoro were nke a wee kpebe na Nigeria ma afụkwa azụhụ anya na ha ga-akwụ ndị Igbo ụgwọ niile ha ji ana ịma na ha ma nkwụ nwunye na ịghọtago so kịta na mgbe Igbo kunye n'ụwa niile si na ha chọrọ ime worldwide protest nwekwe ga-akwụdo nwunye o ihe a ndị isi ala na-emekwa ha just na-egwukwara onwe ha egwu because ndị lọvụrụ ndị Igbo n'ụwa na ha tike aka ọ dị ga-echekwa na ọ bụ ndị ụwa na-eme third world war ka ọkụnụ na-akpụ ya because Igbo nwere mmadụ and Igbo dị willing to secure their land any moment and any day mana ọ Nnamdi Kanu ka eji wee hiri isi because onye nwa bụ onye kwuru okwu ndị ụwa ji wee jụba ese ghọtago anyị circulate letter to the whole world power and ọ bara ha aka through indigenous people of Biafra nke Nnamdi Kanu bụ onye isi fa ghọtago so ka o si wee mee na ka ihe si wee mee abụrụzi ya na-ekwu ya na-ekwuzi bụ ọ bụ na ọ pụta ọ bịazie anyị niile ebido wee kọba akụkọ ihe mere anyị so na ihe anyị na-ekwu maka Nnamdi Kanu kedu ka o si wee bụrụkwa ngwa
ka eji wee relizie eji chọọ ka Nnamdi Kanu bịa n'ụlọ ikpe so ọsọ Chukwuma ga-eji chọkwa ka eme mana ọ bụrụ na ha relizie Nnamdi Kanu ọ ga-adịrị onye ukwu ma dịrị onye nta ma dịkwara ụwa niile mma bikos n'ihe ụwa na-azọkwa echegukwa ya ụfọdụ si n'ala Igbo wee bịa so onye abụrụ okwu buru inu so ndị nọ na comment section anyị na-ekene unu nwa bụ ndị nọ na comment section ọ dịghị izi ịnọnyekwara Obinwanne n'ụbọchị tata anyị na-asị ebe ọbụla isi wee na-anọnye ma ebe ọbụla na-akọmentị ka ihe ọma mebere gị wepụ aka n'ihe ọjọọ n'ọkwa ihe ọjọọ bụ ihe butere ọgụ Biafra na-ekwu okwu ya anyị achọrọ ka onye Igbo na-eme ihe ọjọọ nwa ebe isi eme ihe na-eme ya bụrụgodu na imerie nwanne gị nwee ike ọ bụrụ onye ilo mana ụmụnne gị emena ya mana mụ amasịkwa gị jebe mewe n'ilo maka mụ emelọ ihe niile m gara n'ụwa niile travel niile mkpagharị n'obodo oyibo mana ebe niile mana ala Igbo niile nwee ike ijekọta asị na ebe a bụ Okechukwu mere ihe ọjọọ n'ogo fitara ya akwụkwọ m na-acha ọfụma ghọtago ya zụrụ m onwe m azụ ọ bụrụ mmadụ zụrụ m ọmụ zụrụ onwe m and otu a si zuo onwe m na bụ ihe na-emekwa expect na ihe na-akụzi n'Obinwanne so everybody should make what hụ onwe ha n'anya dịka isi mmadụ ibe gị n'anya so anyị na-ekenekwa Igbo bụ Igbo nwanne mmadụ ana m ekene anyị na-ekenekwa amarakwa m afọ onye ahụ beta onye nke a bịagoro na-asị sakpọ na Ngozi Yoruba eze iyi or something like that so ọ na-ekwuru onwe ya so anyị na-ekenekwa onye ọbụla asị na m bịa gụbakwanụ ihe unu derede oge egbu anyị oge na oge adịrọzi tata na anyị nwere nnukwu oge na anyị jọsụcha iwe 1 hour 30 minutes wee just summarize ya the topic of Nnamdi Kanu na-abịa na court on Friday so ịnụrụkwara ka anyị si ekwu okwu banyere anyị na-ekenekwa ọ dịka Ibrahim anyị na-ekenekwa gị daalụ rinne anyị na-ekenekwa ọ dịka Hugo daalụ na-ekpo ụmụ nka afọ anaghị ekwe m afa nna m ka na-akpọ ọfụma kama osi ike m wechieri ya echiche ma ọ chie ya ọ na-echie mana nke ọbụla unu dere ọ ga-abara unu onu daalụ na ụmụnne m so anyị na-anachi ya na studio again so ka anyị nabata Okwute anyị achịkọtaba gị ya at least iwere 5 minutes iwere wee rachasịa ndị Igbo niile ọnụ wee nyekwa ha okwu nke Chukwu ka ha wee marakwa ife ha kwesịrị ma ndụmọdụ and ọ bụrụ na irelizie Nnamdi Kanu at least mekwa ka ha mara na ọ bụrụ ọzọkwa ihe dị otu a ka a ga-emebe so ịmara ebe ọbụla ị ga-esi kpaa aka bikos na kịta na ka ndị Igbo na-abịakọtazi ọnụ ka mara ha ga-eme ka edozi ala Igbo ndị na-azụ biznes zụbanụ biznes ndị na-eche nche chebenụ nche ọrụ ga-akarị ọrụ karịrị maka na ihe a na-eme n'ala Igbo erika ihe na-eme n'ime gọọmenti erika oge nke ịba akara aka gị nke ijiri wee weta dagonunu nke onye ma ya bịa were ewetebe n'ala Igbo so ndị na-egwu wayo anyị dị sọrị nsogbu adịrọ onwegoro ka o si dị anyị nwere ike enye unu sekuriti na eje na-arụ sekuriti maka na kịta na-agba eji ama ndị mara ife so Okwute were 5 minutes wee chịkọtara ya ndị Igbo ka mbakwa na nke Chief Chika Daniel ka anyị jebekwa o ruo echi ọ bụkwa na unu nwekwa ekwere anyị akpọkwa unu ọzọ ndewo gaba n'iru Okwute ochie bụ ochie gị ndị Igbo ndị ọma na-ege ntị ana m asị maka onye na-agwụ n'okwu bụ Ikechukwu Okeke Ugwumba na Akebe Ogwueze ụmụ ọma Akebe Ogwueze ka m si eje ọkụ na-anọ afọ na-anọ ụzọ na-anọ so ana m asị ka ọ dọrọ anyị mma na-asị ndị Igbo na ihe oge ruru ozi ka anyị na-ezi ọ bịara okwu jide nchi aka ọ sịrị onye ọbụla gbafụ sandal oyi n'ọkpa na anyị nọ na bụ anadụ nsọ then sịkwa ndị Igbo jeenu nee ya na Exodus chapter 16 unu ahụ ọ bụ eghe anyị bụ awụrụ wee n'ime akpa ọ histri anyị bụ edere n'akwụkwọ nsọ maka ọ bụ anyị ji original covenant so ihe fesiri anyị kịta Mazi Nnamdi Kanu site na amara Chineke a ga-ahafụ mana eka ndị iro biri na eje kotu ha ọdụ very ọdụ omimi mana anyị na-arịọ Chineke na-asụkwa ka na onye ndị iro gbara gburugburu na-eche ndụ ya nche ọdụ nwute na ụmụnne anyị na-atamu ọpọn na ha na-atamu against Chineke ha na-atamu against Mazi Nnamdi Kanu ma against Igbo ọgbụgba ndụ Chineke bụ Biafra ha na-atamu against Chineke ahụ na-ese emeri ha miracle Chineke ahụ na-ese ngere ha mmanụ ọ bụ Chineke ahụ sịrị ha yifu sandal ha yi n'ọkpa n'oge erugo ndị niile anyị hụrụ dịka Mazi Nnamdi Kanu ndị ọzọ na-anụ ọkụ n'obi ka anyị si n'oru Ijipt a were onwe anyị bụ ndị dịka Moses
bịara otu ahụ na-eji ndị Fero maka ihe niile na-achị under that Nigeria bụ gana ndị otu Fero, because Nigeria bụ a name emere adopt under that oath of Egypt. Ihe bụ secret bond ndị Western and Arab boys through Britain were ndị nke asị na ha ga-ewere resources, ndị nke asị na ha na-edip Koran na Atlantic. So Mazi Nnamdi Kanu tie mkpu a ihe niile mere na Nigeria avụgoghị ike, then wee chetara ụwa nke ha mere ha na-ekwe echeghị. Unu ahụọ na ndị German cheghị nke ha, ọ bụ ebe o jidere German mma. Ha reject nwoke dị ha jee wee gbuo ndị Jew ebe a, then reject dictatorship. Ọ bụ ebe na-ewere free society were ihe a na-akpọ Grundgesetz, fundamental law of humanity na guide onye ọbụla. So otu ahụ ka ọ na-eji ime na Nigeria kịta, mana ọ na-esi n'aka ndị Igbo. One bụ na ọ sị na ha tamuru ntamu ahụ ha tamuru bụ na ha na-emeji observe nsọ ya bụ Chineke, bụ akpọrọ ya Sabat ebe ahụ, mana na na ndị Igbo ewughị eni nsọ Chineke a na-eme observe kịta, because one bụ na ya emeghe observe nsọ ọbara. Anyị ma ihe ozu okwu ya na-akwa na family na-eme ma ewezie 5 million people, ndị mmadụ bụ mụ na unu ebubo bịa gbuo 5 million people. Nwoke dị ha bịa Jackal Gowon, ihe na-akpọ ya bụ Fowler 90. Onye ga-eji compare ya bụ Adolf, nwoke obodo a. Ọ bụ mislead Nigerian people abịa gbuo 5 million. Ndị German reject nke ha mara na ada amok Chineke, mana ha kwechioro ekweghị adịnansi nke ọ bụ ebe Chineke ji enye ha ji na eje until ha eme gịnị ka ndị Igbo were onwe ha, ka Biafra were onwe ha. Biafra iwere onwe ha bụ onye ọbụla iwere onwe ha, maka anyị wadị ka mmiri. Ọ bụ Igbo bụ the offshoot of all the African bloodline. So ihe anyị na-efulfill kịta bụ ihe ndị amụma kwuru, ihe edere n'akwụkwọ nsọ. So anyị ga-ebido mewe na National Day. Igbo enweghị National Day. Gwakere m one National Day Igbo niile na-eme observe n'ụwa niile. Very, very important. Very, very, very important. Also, n'ihe Obinwannem Foundation na-ekwu okwu ya. So National Day ndị Igbo bụ anụmanụ ọkwa abịara mgbuo ya opi ike na-ada n'ugwu nsọ ye 2000 30 Disemba n'ahụ niile. Onye gonego na onye nwaanyị na-akpọ anyị oku n'Enugu obodo bịa nụrụ ozi ọma. Ndị niile na-akụ ogene, that music of Zion, chiri ogene ha na-akụrụ ya ndị Igbo ebe niile. Ha na-ete eke ndị na-ete egwu sụtara na-ama na egwu sụtara bụ egwu mma. Bray house divided on its own. So 30th December bụ agbamondo, 30th May bụ gana icheta ndị ahụ ụmụnne anyị apịrị ndụ ha wee defend anyị mgbe ndị iro boro anyị bụ mechie. So anyị niile ga-ekwekọrịta, ọ bụghị ọrụkwe 30th ndị ụfọdụ a na-ejere onye ya na-eje, ndị enu ndị ejebe ahụ, ndị gọvanọ anyị eje soro ndị Nigeria Egyptian Army ka a na-akpọ ha na spiritual read wee megịnị na-ele read si na Nigerian Army Remembrance Day. Ndị ihe na-erimemba gwakene ma ọgụ Nigerian Army goro a na-erimemba na-abụọ na mba niile tiri aka bịa gbuo nwanne gị, gbuo ebe isi na-efute ome. The only ọgajere bụ ije mee peace na Liberia, ịghọtago, mana ọ bụghị na ọgụ na-ewere special soldiers jere tie ndị ha wee mekwe peace ebe a. Ọ bụ ebe ya na-akpọ ọgụ. That is the only thing enwere ike, mana as far as had the consign, had the bonded, ọ bụ ebe ike ime inscription ha, logo ha, symbol ha eji Arabic. Are we Arabic or Africans? And ọ bụ ihe a bụ Chineke mere na mgbe oge osi ọ bụ ba anyị ka eji send out Uruguay back to Egypt, back to Arab. Ebe a ka gịnị this
rejection of Africa bidoro. Ọ bụ ebe ha ji akpọ anyị Haji Bruda. Haji ahụ bụ nna anyị Africa bụ stranger. So my people, n'iji kpokọta okwu ọnụ, ọ bụ ndị Igbo bụ ọdụ n'aka na ọ sị na edowego anyị blessing na afụmọnụ n'aka anyị na-ekpe. Exactly. Darkness and light. Onye ọbụla na-eme na ya na-eme one Nigeria na Igbo. Isi na 2027 na ị ga-ebi eka ga na-atụ vote. Arụ ka ọ bụ imere arụ megide man and God. The only thing a na-eme bụ anyị na-emebi ihe exactly ndị German mere na 1989-90 bịa na-celebrate every 3rd October. The Einheit. But she rise up, within the forecast. We are the people more occupy government facility, government house, kage more occupy, or violent. I mobilize all women and children. He just occupy government house and everything handy. I can have by day and night. I draw her near freedom. Total freedom. Let be the last regime away in Nigeria. Yes. Ka anyị return to original foundation bụ ọ bụ ebe ihe Germans na practices ha si na ọga Afrịka. Ndị nke kweviri na extremists epushi ha DDR. Anọrọ under dictator ego igwe yicha ha ebe bụ mgbe ha ji share enough is enough, rise up within the forecast. The same thing na-eme na Nigeria now under that dictatorship regime which believes in no other thing than ịdị na mobilize. Ọ bụ sọ na animal kingdom ka a ga na-eme ụdị ya na this century. Na ndị mmadụ ga-eje kampụ n'ime ọsha na-erepụ ndị mmadụ na-egbu na-take over village eme impose levy ije jide an innocent man nọrọ wee na-eme terrorist trial for more than 10 years. So ọ bụrụ na Nigerian youth abụghị little youth ha na-eme justice for more bad. Fishman, you know, is complex. The house divided on its own. Because your father sinned against the Igbos, you still disenfranchise them, even refusing to accept that guilt of blood guilt. Then a atonement of Rebbe. So Ikono ndị Igbo jikọ n'ọnụ 30th May anyị ga-eme observe 30th December bụ agbamndụ iji chetara ha nsọ mkpụrụ oshi na-agba achịcha atakwa nke a bụ ọbara igbu mmadụ nke a bụ so anyị ga-eji ya nwayọọ nwayọọ na tila eruo n'ebe a na-eje udo Chineke biko. Ndewo 12 stone ekene gị agazie Chief Chika Daniel bịazie ka ịlachara nke gị ka anyị naba na anyị nọ na 1 hour 30 minutes ka anyị chọrọ ka anyị na ebe a. Okwu m ya dị nke mgbagodi bụ na Chineke ya enye aka echi na ya masị Friday a ga-erelease Nnamdi Kanu. Ise. Erelease ya ndị Igbo celebrate ya. Yes. Were onwe anyị. Ekwechizie nwaanyị wee chịkọ iwe niile ọnụ wee nwaziala elechi ya aga ya ije. Ọ bụ ma ya ije anyị elubego n'ebe anyị na-eje. Anyị erugo eru na ọka akazie line. So kama na iwe nna ya onye ọbụla bụ onye Igbo ma onye Biafra land ebe na ebe nọ na. Unu arafu anyị wufu mma na akịdị na ejiri mgbe eli akịdị. Ụmụ anya lụliri na kwa na-akụ ọka a na-achụ ego. Ọ bụrụ na achụ ego elechi achụ ego dị na mma wee achụ ego ma ọ bụrụ nwanne gị ma ọ bụ obodo gị maka na ịkpata ya bụ ego n'ọrụ obodo ka ya na je were emesie wee lụọ na ike ya egbu. So obodo ahụ ka ihe eje ka ime ka ọdụ maka ị na-aba jezi ka ije mebie onye kpatara na bad ana m ekene mmachi ya m ekene the 5 governors enwere na Eastern Nigeria na ndị Igbo anyị na kịta na ebe etetego n'ụla. Ọ bụrụ na watch iwe na-emewe na the whole of the 5 Eastern states na abụ na gọvanọs ahụ niile bi ngo n'ụla na onye ọbụla na-achọzi ka alụzi obodo ka obodo dị mma. Onye ọbụla faces ụmụnne ya. Iji ebe a na-Enugu steeti the governor of Enugu steeti nwetara brand new 9 planes
Iwe was the one alone international conference center, me when alone Enugu, but to accord and skyscrapers, or to accord Anambra, or to accord Nimo, when they was competition. Kedo Bodo Yabu the best now, and boy, I never president, which is good. Why ain't you? Makanabana, I know nation of a think and no reason. We go home. Messi Obodani, Obodo, Obodo, Messi Obodo, Makiwaji, Lagos, Mo Abuja. Pico, Obinwannem abroad, the good men. At all. Ndewo. Igbo ndị ọma na-ege m ntị, ekene m unu. Ndị mụ na ha nọnyere bụ nnukwu mmụọ na Amerịka na bụ Chief Chika Daniel, odogwu ndị ọka jide ebube nọ na Amerịka, na-emekwa ka ife na-aga ka o si kwesị na-aga. Onye nwa bụ the sponsor of this program. And nkwụrụ onye anyị na ya nọ bụkwa nnukwu mmụọ, mmụọ shine Ikechukwu, nnukwu mmụọ Okechukwu Ugwu, and 12 stone eji maria na Hamburg, Germany. Anọkwa onye a na-anụ afọ ya ọfụma, ọ kpagokwu ike na Hamburg, o megokwu ya asịsị eme na-eme, obodo niile mana ọ na-eme exist, gọọmenti mana ọ na-eme exist, mayor Hamburg mana ọ na-eme exist. Ọ na-ejechitere anyị ozi na Parliament of the Hamburg. So onye ka anyị na-ekenekwa, onye ka unu na ya nọ. Ana onye nwa bụkwa the CEO of the New Rangers football club Hamburg, Verein. So mbọsị oge na-adịghị anya anyị ga-akpọta executive directors nye o ji arụ ọrụ, mmemekwa invite, ha ga-abịakwa akọwa ka efu ndị ụmụnne gị ji arụ ọrụ n'obodo oyibo. A lot of them achọpụtago m ya na nzukọ ndị Igbo, so anyị ga na-anabata ha n'oge na-adịghị anya dịka si anabatakwa ndị Amerịka n'oge na-adịghị anya. Chief ga-enyere anyị aka na-akpọta ndị be anyị bụ ndị isi kpakọrọ na Amerịka, ha na-ajụkwa ha ajụ because we have learned and we need to take it down to our home. So ekene m unu wee sị okwute ndị Igbo, nnukwu mmụọ, ekene m. Obi ndị Afrịka, obi ndị Afrịka. Ọ ga-adịkwa otu echi. Dịka iji ya asịrị ya jide ka o ji nke ọ na-eme n'ụdọ anyị. Daalụ na amụrụ ya. Ịga n'ihu bụ ndụ. Ndewo. Ngwa ka ọ dị n'echi. Kachifo. Igbo ndị ọma na-ege m ntị, ekelekwa m unu wee na-asị nke onye chiri ya zere. Unu afụgo ka o si wee kpọtọ tata. Ekwesịrị m itinye link, etibu m link bet ịmago anyị ka na-emegodo ka anyị testchaa microphone anyị ka ọ dị ka o kwesịrị isi dị, because na dịka nsikwu unu na nkwa a ga na-ebubata ndị Igbo jide ebube n'ụwa niile, and it is time for us to know who and who. Ya ka na ya unu asa Obinwanne ndị Igbo, onye na-ejere Igbo niile ozi site n'Obinwanne. Ana m ayọ ọgụ biko, ọ bụ na o nwere ebe isi eme ihe na-adịrọ mma na-emetụta ndị Igbo, biko na-azụ kwụsị ya na ọ gaghị enyere gị aka, and ọ ga-end ọfụma, maka na kịta ma n'obodo oyibo ma n'ala Igbo anya anyị niile ga-adị n'ala. Nke a bụrụkwa na mụ na gị na-azọ ma Biafra zo. Biafra is one, and Biafra have been come. Ya na-ekwuzi okwu ya ka emebezi ihe Biafra kwuru okwu ya, because o nwere ihe Ojukwu kwuru maka Biafra, o nwere ihe Ụwazirike kwuru maka Biafra, o nwere ihe Nnamdi Kanu kwuru maka Biafra, e nwere ihe ndị Igbo niile kwuru maka Biafra. So ihe a ha kwuru ka anyị na-ekwu okwu, gịnị mere na ọ chọghị ịbịa? Ka ndị ji na ọ ga ha bịa, ha sị anyị na Nnamdi Kanu were ewe gbuo mmadụ, na Simon were ewe gbuo mmadụ, na ndị IPOB ji eme terrorist by ESN. Kedu ebe esi bute akụkọ ọ bụ ihe na-akọbụ mgbe anyị bidoro na-eti mkpu onye ọbụla kunie na ọchịchị ndị gọọmenti Naijiria adịrị anyị mma. Since 2012 Nnamdi Kanu tibere na mkpu, njoin na 2013 aka na-eti mkpu na Naijiria adịrọ mma, Naijiria adịrọ mma, Naijiria adịrọ mma, Naijiria adịrọ mma, si chenjie. Unu eme ntị ka unu anụrụ ya. Mgbe ụmụnne m iwe bịaziri ha n'obi, a sịrị ka ebe wọrọ unu si eme anyị. Nke Simon gosiri unu ya, ọ na-eme unu n'anya na-amarọzi m ihe unu wee kpee Simon ikpe. Na-ekwukwara m na tọpik nke izi m wetara bụ na kedu ihe anyị nwa bụ ndị Igbo sọm ndị Igbo mma asị na ndị Igbo ji kpọọ Nnamdi Kanu asị, kedu ebe ha emetere ya? Ọdago, ọ bụ na eme ebe ha emetere bịa kwuo, bet na anyị nwa na nwaanyị nọkwa n'ebe a na-asị gị dat na o nwere ebe ha emetere ihe karịrị ihe ahụ ha kwuru sị ka ndị Igbo nabara onwe ha.
because ihe ha na-ekwu bụ ndị Igbo na-aba. I remember mgbe Simon na-eti mkpu na-asị na ọ bụrụ na esi na ihe ọ na-eme adịrọ mma ma ọ bụ na ị chọrọ ka ọ na-eme ihe ọ na-eme, kpọpụta Nnamdi Kanu, release him. Maka na Nnamdi Kanu nwere mmadụ na onye nwa ka Nnamdi Kanu nwere, that he release ya na Nnamdi Kanu ihe ahụ na-eme ọ kwụsị. I remember when he was shouting on that word. So gịnị mere unu ejighị negotiate with Simon? Political solution. Maka ọ ma anyị ihe ọ na-eme. He was with Igbo World Congress. He was with Wazirike. He have visited a lot of people. Anọ mgbe ọ na-ekwu na page ya na-emitigo m Wazirike, akpago m with Wazirike, ana m negotiating with Igbo World Congress. I have been negotiating with all those old leaders of Biafra. I remember Simon was saying all those things. I don't know akwụkwọ m now. Unu emekwa ka unu anụrụ ihe Simon na-ekwu then o ruzie kịta na anwa a na-achịkọtazi ihe achịkọta, ebobezie ndị mmadụ ebubo. O nwerekwa onye ese that na nke eboro ihe na ọ dị njọ na ọ dị mma, na ịmara nke i mere ebe oge ọ bụrụ eziokwu ikwuo, ọ bụrụ asị ikwuo. This is the time of us to talk about the truth. Onye ka na-agwa gị na eziokwu ka a ga-eji restore peace na ala ndị nsọ, ala ndị gboo, land of the rising sun, the land that is holy. That land you are seeing now that drinking blood that no reach to be drank. That land dị nsọ. O nwere ihe a na-asọ nsọ dị. Ma elu ụzọ a na-asụ ya nsọ, ma elu ụlọ a na-asị ya nsọ, ma ịkọ ọrụ ugbo a na-asị ya nsọ. Ihe niile a na-eme n'ala Igbo enwere emume a na-eme wee mee ya. Ọ bụrụ na imeghe nke ọbụla a na-eme wee mee ya, ọ nachiatara gị ụgwọ. Onye a bụ na ndị a na-anapụ ana kịta na by gọọmenti. Ihe a na-eme ihe a bụ ka edozie obodo. Mana ọ bụ ịmazi na bụ ezigbote obodo ka ha chọrọ idozi, ka ọ bụ obodo nke ha ga-eji na-erikwa ụmụnne ha mugo dịka ha si wee rie anyị na mbụ. Because ihe ji were hapụ Nnamdi Kanu ebe a because of ndị committee crime n'ala Igbo dị too much, and Nnamdi Kanu expose them by the IPOB evangelism. Many of your people ihe ha na-eme bụ ihe dị njọ. Ọkwa nwanne anyị nwoke bụ JPAC na-abịazi ajụzi Obi Kuba na ebe ka isi akpata ego, gwa na anyị ebe isi akpata ego ka anyị si kpataba ego, maka na anyị na-eche dat na ego ị na-akpakwana bụ otu a ka esi akpa ya. Bụ ndị akwa ọkụkọ ha bịa deceive be ha leta. Maka everybody want to be like Obi Kuba. Obi Kuba bịa na be anyị na-enwe ihe ọbụla na-eme, ọ na-atụ ego na drone. Kedu obodo na-eme ụdị ihe ahụ onye ha na free? Unu na-asụrụ na akpụrụ ndị oke unu ji eje kpụrụ Simon money laundry. I heard that you arrested Simon because of money laundering, because I still asking, kedu eji wee kpụrụ Simon? Nwebekwa onye kọrọ m ya ọfụma o. Onye ọbụla na-akọkwa na-akọ n'enu enu o. Because na a ga-agwa m ihe eji wee kpụrụ Simon kpuchie na Finland. I want to know it. So wetere m the reason from the Finland. Kedu ife eji wee tinye Simon na mkpọrọ? It's very important to me. Because na mụ nwana m ga-emechikwa GJ Simon, marakwa ihe mere Simon ji wee tụọ mkpọrọ. Onye ka njazi Obinwanne ndị Igbo. Mi na-ezu oshi, mi na-agba ama, mi na-eme niile. Obinwanne will come. Obinwanne Foundation will come to your office, come to your prison. I did it in South Korea. I will visit Simon in Finland, and all ndị Obinwanne ga-eji ahụ. So achọrọ m ka ndị be anyị bịa gwa m, ọ na-abụ na-eji ka mmanụ ihe na-eji agwa ndị Finland, because Obinwanne Foundation registered in Ukraine. We have a title to question Finland. Why did you jail our brother that is already in your land many years? He did not commit crime. Nwe akwụkwọ niile o nwere n'obodo ahụ gbarụ na mbọ chee nche mee nke ọmụna ọ sịrị o mere mbụ na ibeba eburu history Simon bịa to you people. So onye Igbo ọbụla bụ onye aka ya dị n'ihe gbasara Simon, ọ kakwa mma na ibido n'oge bịa kwuo eziokwu, because na when we are going to go to government ọ ga-adịkwa egwu ka abụrụkwa na Igbo na-egbu onwe ha. Onye mere nji asị na ma otu a Nnamdi Kanu kịta na na-achị ịpụta maka na mụnwa mana ga-erelisi Nnamdi Kanu. O nwere ihe o mere, because na mụnwa so Nnamdi Kanu wee gba mbọ Biafra. The whole world recommended what we have been doing to bring our people together. Because what I explained to South Korea, that we need to come in one umbrella to be educating our people the structure and the solution of the South Korea. Because if ụmụnna anyị bata obodo na ọ na-afịa Harry survive. Maka na aga m akọrọ unu story m ji wee bata Germany na ka m ji wee nọ na Germany, ihe ka ji nọ na Germany, ka ụdị afụfụ na-ata na Germany. I go still tell all of you. The afụfụ nta na Ukraine before survive wee mụ nwa nwa. I go still tell all of you afụfụ nta na South Korea wee nweta ego m nwetara wee wenatakwa wee bido Obinwanne n'anya before ndị be anyị wee support bazie.
Because many of you people think that Nabi Obodo Ibrana Wega, a lot of our people did the wrong things to bring money to home. Mana ihe wutezi ndị dị ka m bụ na ha mechi ihe ọjọọ butekwa ego n'ụlọ ha ma ntikwe na biznes ga na-amụtara ha ego ga na-emekwa ka ndị baanyị wee na-enweta ekwu ya na-akpọkwa second help. Because onye bịara develop business na village ya automatically ndị village ga na-ebenefit ndị na-ego ya na ọ ga-adịrị ha nso. Nke a bụ nke mbụ. Ndị village ha ga na-ebenefit ya because na ọ ga na-adịrị ha cheap. Ndị village ha ga na-ebenefit ya because na ihe ahụ ha na-eri bụ original, ọ bụghị akụrụ akụ, because nwere nwanne ga-egbu nwanne ya. N'ọnya ka Obinwanne ji wee tinye mkpu onye ọbụla jebe village ka esi ebe a wee nyebe gị 1 million ka amara ha ga-eji wee mere gị. Na onweghị business imepe na village gị were 1 million wee mepee ya wọtago corrupted na-aga aga ka ịfụ nwoke ihe esi wee na return the money according to otu esi wee nye gị. Obi Kubana nke a na-akpọ J Park na nwa bịago were voice wee bịara were okwu Obi Kubana wee bịa kwuo okwu nkwubere how many years wee na-agwa Obi Kubana si ya gịnị mere ọ ga ha gwa anyị ebe ọ na-akụta azụ ka anyị soro eje kụtaba azụ. Anyị asọrọ gị nyebe anyị azụ inyere anyị adịghị enough. Unu si na ihe unu na-eme abụrụ money laundering, then gwa na anyị ka unu si akpata ego ahụ. We are already international. Ọ bụ na ọ bụrụ na uwe abịa kpochiri Nnamdi Kanu, ọ bụ na ọ bụrụ na nwa bịa na-agbagbusi ndị mmadụ n'ala Igbo na-ele nke unu na-ele ma amarụ na mmadụ like itinye ọnụ that place. Why? Because aghọtara ọdụm ihe unu na-akọ about ihe unu na-eme ozu mmadụ ma ihe unu na-eme anụ ahụ mmadụ. Aghọtara ọdụm achọkwa ịghọta achọkwa ọdụm ka akọọlọ m. That is why I don't go that side. Because o nwere ihe ọ ga-abụ anya gị fụ n'ala Igbo anya ga-akpọ. O nwere ihe ntị gị ga-abụ nnu n'ala Igbo ntị gị akpọ. Mụnwa bụ onye si n'ala dị nsọ. O nwere ihe mmadụ ala dị ka akọrọ m ya akọ na ntị fọbazie m wee bịa tinye ọnụ na ya. I have already know what you people have been doing to make money because ha bịago m obodo oyibo ejego m South Korea wee kpaa ego. Abiri m South Korea completed 2 years. Ama m ka esi akpa ego ebe ahụ. Ebiri m Ukraine ama m ka esi akpa ego ebe ahụ. Ejere m Denmark ama m ka esi akpa ego ebe ahụ. Ejere m Holland ama m ka esi akpa ego ebe ahụ. Germany na ama m ka esi akpa ego. Then marakwa ka obodo ndị ọzọ si akpa ego n'obodo ndị anyị nọ n'ime. Marakwa ka esi akpa ego na across the obodo ị nọ n'ime. So m na-ajụzi ka esi akpa ego n'ala nke be nna m. Onye ka ji bute the structure Obinwanne a na-akpọ business strategy ka amarazie na ụdị business Obi Kubana ha na-eme ha anaghị agwa ya ụmụnne ha. Obi Kubana bịa na BBC wee bịa kwuo okwu one certain time say that na ya nwa na-azụlite na ya na-azụ mmadụ ọzụọ mmadụ ọ na-akpọpụ ndị mmadụ obodo oyibo na ndị ọ zụrụ azụ karịa akarị. O nwere ike ịbịa mee ebe a dee wee sị onye ọbụla bụ ndị ọ zụrụ bịazie kwube okwu n'isi na ọnya ka na-akpọ history tellers. Ọ bụrụ sị mmadụ ga-abịa sị yes na mụnwa bụ CEO of Obinwanne Limited Liability Company and I was trained and built and published by Obi Kubana, that I received 1 million naira from Obi Kubana to start what I'm doing in Obinwanne Limited Liability Company you are seeing today. So my mentor and my father and my sponsor is Obi Kubana. Onye nke aga gị je check ihe ahụ Okechukwu na-eme n'eziokwu. Ọ bụ eziokwu na ọ bụ Obinwanne CEO o eziokwu na o nwere ihe o mepụta kedu ihe o ji ego a mepụta kedu ihe ahụ o kwuru ọ bụ ihe o kwuru bụ ihe na-eme. Ọ bụ ya bụ ihe etu a ka esi eme ya na gbogbo online na ndị o nyere aka. Ndị ahụ o nyere aka na-agwa gị nwe je na-echekizi ka ndị ahụ o nyere aka si survive. Onye a na ijenu ka o kụzikwuru gị ha kụziri ndị ọzọ na nke gama ndị iche ọ na-eme ya ana ọ naghị ekwu ya. O je BBC tụọrụ na asị m amaghị ka o si gwe na-asị ya kpọtana ndị ahụ ka ndị abịa mee confession na ọ bụrụ ya nwa ga-ekwu ya na onye na-eme ihe anaghị ekwu ya ọ na-eme na ọ bụ ndị ọ na-emere bụ ihe na-ekwu eje cheke na akwụkwọ ndị nsọ. Unu na-eri onwe unu mugu na-asị na ọ bụ ndị Naijiria. Yes, Nigeria nwere ebe ha na-eme anyị ihe ọjọọ which is that is why ha ji were Nnamdi Kanu wee gbuwo unu into two. Ndị ka na-ekwu maka Nigeria ndị ka na-ekwu maka Biafra. Ha na-emekwu unu ihe ha na-eme unu na-aga n'iru. Kedu ka a ga-esi kutuo shop onye Igbo na Lagos mere onwe onye Igbo na-ekwu okwu? Igbo World Congress is there. Ọhaneze ndị Igbo is there. A na-emebisi ihe ndị Igbo enyi ha na Nigeria na-ajụzikwa ọ bụzikwa ndị Igbo ka na-emebi property. E nwere onye na-abịa ndị Igbo nso na mgbe gboo ma ịnụ ọgụ onye Igbo ga-abịa be gị meruo gị ezigbo ahụ were ihe gị na-ana ọ like owechiata ya ọ like rọkwana sị gị nwụọ dị ya maka na onye Igbo na-ekwu akachie. Mana kịta onweghịzi ebe onye ọbụla onye Igbo mere ihe kịta na nwanne na na-emezi ihe ọ dịzie ka na-eme ndị Hausa ihe. Why? Because na nna anyị abụghị anyị niile bụ ndị mere mmehie ọnụ. A lot of our people today na-ata afụ because of ihe ha metere onwe ha. Ebuka Obi abịago launch ara unu something now ọ launchiri now.
which is na anya nke ji ene anya ịlaikiri ya na n'anya gị na ịlaikiri ya mana iche echiche ihe dị na ya ga-efu na ọ bụrụ ihe a bụ ekwesị ibu ụzọ mana omego niile bikos ọ bụ ihe a na-eme expect ka agwọbagodo onye ara mana anyị na-agwakwa ya na mekwukwe na-ekwusikwa ike ebe anyị atikwa aka n'ihe ndị ọzọ ga-eme ka the whole members of the Zion ka ha nche niile nwe ihe ha na-eme maka na mgbe anyị ga-ebido interview anyị ga-abịara ozi na ụlọụka Ebuka Obi anyị ga-eme ndị aha anyị fụrụ bụ ndị the poorest interview mara ihe bụ problem ha then if they have problem that means Ebuka Obi is not having the power to take care of our people because ego na-abata na akaụntụ Ebuka Obi from our people nọ na obodo oyibo however you make the money is not what I'm going to explain today but how ego si abata na akaụntụ Ebuka Obi o ji eme ihe ndị anyị na-abụrụ gọọmenti na sponsor Ebuka Obi nwanne anyị ga-amakwuye na onye mere JPAC ji kwuchie okwu anyị gere m ya ntị ghọta ihe o kwuru makwuo okwu dị n'ime ihe o kwuru na ọ bụrụ m nwata n'ihe a na-eme so na automatically ịbatakwa ebe a gị jụkwa ebe Mbaka si akpata ego maka na ha na-asị gị na ego onyinye ka ha ji arụ ụlọ niile ha na-arụ ego onyinye ka ha ji eme ihe niile na-ego ma n'Igbo na-arụ ma esteti na-eme nna ịfụ ihe ndị pastọ na-emezi kịta n'ala Igbo na-ajụzikwa ọ biznes ka a na-emezi n'ụlọ ụka nobody need to talk nobody want to talk nobody is so many is afraid to talk and o nwere ndị bụ ndị otu ha gasị nọkwa n'ihe ha na-eme na social media so ị na-ekwu maka onye nke ha bịa na comment section na-akọgọ ma ọ na-blọk gị ma na-akọmentị gị ma ọ bụ na-repọt gị so ka that page hapụ ịgafe we know all those things then abịazie kịta na-asị na Biafra bụ problem that is why Nnamdi Kanu ji turn Biafra sị na ọ ga-abụ a religion so that na eme Biafra ọ bụrụ a religion ịfụ na within 2 years enwe ọzọ ga-ejezi any other religion because religion of Biafra it is by helping each other so onweghị onye ga-abụ Paul na Biafra religion enweghị onye ga-abụ illiterate na Biafra religion enweghị onye ga-abụ a Confucianist na Biafra religion enweghị onye ga-atakwa afụfụ ịchọta ihe nchọta na Biafra religion because every Biafran religion member must know themselves and help themselves and eat together and enjoy together and everything they do about life it is what Biafra religion will be doing. That is why we are campaigning against of the one that they can Christianity, they can Anglican, they can Hanchabu Christianity, I think so. We are against them because na ịnwa na nwaanyị na-eme expect na agụ ama ndị n'ụlọ ụka because ya na-atụrụ ego bụ ka ewe na-egbo mkpa kedu ka ha si wee rapụzi igbo mkpa kpọbezie ihe eji mkpa eme amamụrụ na wọta ọ bụrụ ọzọ ya dị ndụ na-ebi n'ụlọ mara mma ọ bụ ọzọ onye rijuru afọ na-eje ekiri ihe dị mma amamị na wọta i were ego ndị mmadụ ikwesị iji na-ekere fa job opportunity because you cannot be giving them by the hand. It's not charity ka ị na-eme. You need to create a factory industry. Go to China, go to South Korea, eji factory ama aka otu akịta ọ ga-abụ nwanne nna anyị kwuru si that na gọvanọ South East na-eme ọfụma na ha na-amụ onwe ha. From my knowledge, from my experience nwegoro n'ụwa niile, they are working, they are doing nonsense. I'm telling you the fact. I'm not ọbụrụ maka chief anyị kwuru mụnwa afụrụ anything ndị gọvanọ anyị na-eme that thing ha na-eme rubbish. There is one word Nnamdi Kanu gwara fa ncha niile. Nnamdi Kanu gwara fa say that na the reason he's looking for Biafra restoration is because we need to terminate everything we have in Igbo land and strategize, rebuild, restructure ala Igbo how it will be. A Segaria map ka ọ dị ka o kwesị isi dị a ga-ebido na ancient map wee mara nke a ga-etinye eti wee mara nke a ewepụ. That is how Dubai restructure and structure befa ọdị otu ọ dị. Ihe a na-agwa gị bụ restructure bụ na structure ya again. Mụ nwanne ebe a kịta na ga na-atụ ụtụ m ga na-akwụ ụgwọ tax m from Germany. Every living human being n'ala Igbo must pay tax. Come to Germany ka efu na onwe onye anaghị akwụ ụgwọ tax olesi na aya ọya. So ndị a niile bụ ndị na-asị na ha kpatara ego dịka Obi Kubana dịka chief priest ha ga-eji tax mere onwe ha arụ. That is what other countries na-develop si aga n'iru na ọ ego ịkwụtara n'obodo ka obodo ji aga n'iru. Mgbe anyị na-akọ ọrụ ugbo anyị na-eme anyị nwere ego mgbe ahụ ọ ihe kọtara ka ị ga-eri. Ịkọ nnukwu irie nnukwu, ịkọ obere irie obere. So onye ga-asị gị ume dịkwa gị ịkọ ọrụ because ọ bụrụ mgbe ga-eri gị richa nke gị niile chọwazie ndị ga na-ayọ biko nye anyị gị nri mana iso wee kọọ nri mgbe a na-akọ nri.
ịghọtago onye amụrụ onye kọcha nri ya emeghe ọ ga-etigide mkpọ dịka mmadụ anwụrụ maka na ihe ọ ga-eri eri bụ ihe na-apụtara so ọtọmatik gịnị ka ọ ga-eri gịnị ka ọ ga-eri so na biznes a na-agwa gị today kịta na every Igbo man kwesịrị ịma ihe dị na biznes na-akpata ego ọ bụrụ na ị chọghị ime biznes ịkọba ọrụ ugbo ọ bụrụ na ị chọghị ịkọ ọrụ ugbo izụba ọkụkọ ọ na ị chọghị ịzụ ọkụkọ gị soro gịnị soro gọọmenti rụba ọrụ onye bụ mụnwa bụ part of government worker because ihe rejistara Obinwannem Foundation to work with government but ihe mere ma workbeghị with government of Nigeria or government of Igbo land because now whatever they are doing is totally against of what I'm doing. They are not welcoming journalists in our land. They are not welcoming business in our land. They are not providing the security that are going to chase the people they brought in our land away. Because all ha butere ndị insecurity n'ala Igbo, all ha butere kidnapper, all ha butere terrorist, all ha butere ihe ndị anyị na-eme because gọọmenti ndị ọzọ bịa nyoo ya ka esi enyo gọọmenti obodo ha. Even na ndị gọọmenti gị niile na-amanye na ha na-arụ ọfụma na ha na-egwu ezigbo wayo nke ma ha anya ha che na wayo ha na-egwu na ọma nkwụsịnata n'ụwa. Because ije n'Enugu steeti ekwesịrị kịta na ka ọ bụrụ na ihe Peter Mba na-arụ bụ na factory of ebe a na-eproduce shoe, factory ebe a na-eproduce cloth, factory ebe a na-eproduce rice, factory ebe a na-eproduce komkom, waterproof, matches. Ekwesịrị ibe ife a ka a na-arụgasị na the land a niile these people na-ezukọsị n'aka ndị mmadụ. Gọọmenti na-abịa n'obodo na-asị na anapụ gị ana. Anụgo m na Enugu steeti gọvanọ na-anakọsị ndị mmadụ ana ka ndị ugwu anyị si nakọrọsịa ana onye nakọrọsịa rituo ọ na-aga free. Mana ndị nwe ana ahụ kedu ihe na-akpọ Peter Mba enweghị right to take any land in Enugu state without the concept of Enugu state men. Mana ha na-emezie because ọ ha ma bụ egbe na mma. What is that thing telling you? Terrorists. A man, a common one man with a cabal start taking people's ancient property by force. And when you took it by force, you cannot replace it with something that's going to please the man. Automatically, you are making the person to become a terrorist in his own land. That is common sense. That's why the main actually terrorists in Igbo land is all the 4 governors. So after me here now. Onke na-akụ akodo na Anambra steeti. Wee kedu ihe ha na-arụkwa na-emerụsi ndị mmadụ na-egbuso ndị ha na-egbu. Kedu ihe ha na-arụkwa na-arụrụ n'ụzọ ofu onye ga-arụ nke akwa ọkọrụ n'ọba. Kedu ihe ọzọ ha na-arụrụ na aghọtara m ya na-arụ na ebunuga na-egwu egwu ọnwa abi nke si na arụrụ international center ebe ha ga na-abịa akpa asịrị ebe ha na-abịa na-ekwu ka ha ga-esi na-ele kidney ndị mmadụ ebe a ga na-eme ka ị na-echefu omenala be nna gị. So what they building? Kedu ife ndị a na-arụ n'ala be nna anyị? Afọrọkwa m ihe a na-arụ ihe a bụ ihe a na-arụ kịta bụ ihe a na-arụ las n'obodo ọbụla chọrọ ịga n'iru. Because everybody ga-adị serious na-emegoro ihe ọ na-eme na-arụ obodo ha. Na onwe obodo onye nwere right ịkpọbata ndị mmadụ ma arụchaghị obodo nke na ndị gadịs na anyị ga-eji ya dịka ebe 50 years or 70 years wee rụchaa be anyị ọ dịkwa ka ebe anyị na-eme expect maka na anyị dream go ka anyị si chọ ka be anyị dị mana onye mezie ka ọ bịa na mmezu ka a na-ekwuzi n'okwu ya na ụfọdụ ewere egbe na ama na-anụso onwe ha ọgụ. Biafra is a spirit. It means that you have it in your head. Biafra is a structure. If you have it in your head, you can never fight anybody. Because ihe bụ n'isi ịnụba ọgụ onwe ihe mere gị ebu ya na onye mere na ndị dị ka ebu amamihe n'isi anyị adịghị ebe na anụ ọgụ. Because anyị ma na ndị anyị ga-abara uru na ndị ga-abara anyị uru erika. So anyị nwere mkpa onye nweghị mkpa na anụ ọgụ. Because ihe mere na mkpa gị kedu onye ga-akwụziri gị ụgwọ mkpa gị i buruzie kredit wee naba mmụọ onye ma ebe ha na-eje na ọbụna ha nwụọ. So ụmụ na-eme ekene m na asị m abịa m anabatara m chief na nwanne anyị nwoke bụ Chief Chika Daniel ya bụ the CEO of Caregiver International, people that also trying to make sure that n'ala Igbo dị mma. Ndị nọ n'obodo oyibo kpatara ego erika na ọ ka ga-esi wene aba anyị ka na-ekwu okwu ndị na-ewenekwa na-ewene a na-atụ ụjọ na je mara ihe ha wene ka ọ dị ọ dịrọ mma na ọ ka anyị gbazie international war o make sense. So onye ka anyị ji chọ ka anyị calm everything down. Ịghọtago anyị nọkwara with the CEO of New Rangers Football Club Hamburg
anyị ga-anọkọrọ ikwu otu a echi maka na ụra dị m n'anya. Ọ na-abụ mbata ọrụ ụta ga-eme one or two things nsị ka m bịa na-anọcharagodo ọbụgoro 1 hour ka wee na-akpakọrịta maka na nnọfee taịm m kwesịrị iji lahụla nje na unu ọrụ tụba m ụla gwụba m ike. So na unu erugo ogo ịmara ihe ma kwụsị ịrụ arụrụ ana. Anyị na-arụ ọrụ arụsị ọrụ ike arụta ego. Ghọtago ịbịa n'obi nwanne na ihe anyị na-akpa kịta ka anyị ga-esi bido biznes obi nwanne na structure long time ka a na-eme nke a ka a na-eme nke ọzọ. Ọ bụ na Nnamdi Kanu pụtakwuo kịta na ihe niile agazi ọfụma ya amazie na nwa ozi onye ga-abịa sị na ọjị maka Nnamdi Kanu na-ekwugheri. Ịghọtago so bikos ya ji chọ ka Nnamdi Kanu pụta bụ ka mmadụ hapụ ijite afọ ya na-eri mugu. Ndị na-echekwa echekwa sị na ha bụ ESN ma ndị sị na ha bụ Liberation Army. Onye ọbụla bịa gwazie anyị onye bụ ọgụ ya. Ịghọtago bikos onye ka ha ji eri elele and datin dịkwazi ka fọmat ndị gọọmenti ji wee dọrọ anyị mapụ. Ịghọtago onye mere onye dịka ma sọpọtụ hụ nwere ESN nke m ga-eji sọpọtụ Biafra Liberation Army but I love the structure. Ịma na ịghọtara ka esi ekwu ya mgbe onwe nke abụ nkwu na asị m na aghọtara ya onye ka njije na nke ada dị ọra mma clear a lot of you people. Ịghọtago anụ ga-eplay kwa that video someday maybe weekend mplay eje kwuo okwu na nke ada dị ọra mma ka ị matakwuo some certain things ka ị ma na Obinwannem na-ekwu okwu na onye nwa bụ onye ji the media of Africa. Ịchọkwa gị ma aka because we are coming maka na achọrọ m ịcover everything that going on in our life. Mana ndị na-agbazi ọsọ ka hapụ ịkọva ya bụ ndị na-eme arụrụ ana dịka nsi jee mitin nzukọ ndị Igbo na nke ha mere eme on Saturday gara aga. Ozugbo mma ntụrụ my camera ka m buo ha ncha niile ha wenye aka enu si no so ebukwana ha. That means unu bụ ọgụ wee bịa ifuge ka anyị mee ihe niile ka onye ọbụla anọ n'ụwa fụbụ ihe ụmụnne gị na-eme na Hamburg ha si no and otu e kwuru no mụnwa na ụmụ ama asọ ofu onye ada akarị ọra nkwanyekwara ha ugwu. Ghọtago pịachikwa my camera tikwa na agba. Ghọtago na-echekwa sị na mbe si na ozu ọzọ ga-anwụ anyị na-ejekwa n'ubi ka ji n'aka na meteke rekọd maka na ụdị ihe ndị a niile na-ebu ha ga-abụ ide ha na German gọọmenti ashọtụọ nzukọ ndị Igbo down tomorrow m ga-ede petition against all of them because they are terror. 2 German evidence came there bịa ebe nzukọ ndị Igbo na-eme ife ha na-achọ ka ha gbuo onwe ha n'aka dị na-achọ ka ha pịa onwe ha tebụl n'isi ebe ndị ya bụ ndị nna obodo ya bụ ndị isi obodo ma ndị chiri echichi ọzọ ya bụ ndị a na-agwa gị bụ ndị na-akọntrol gọọmenti of our land na-anụso onwe ha ọgụ na Germany refuse to me to cover them because ha mana ha na-emebi ihe ọjọọ. Ndị a bụ ndị ga-abịa chere gị ọchịchị n'ala Igbo. Ndị a bụ ndị ga-abịa advice ya ndị ọchịchị gị n'ala Igbo. Ana m n'otu ọ dịkwa na Germany ka ọ dị na American. Unu ekporo ndị agadi nwoke gbuchisi ebe niile ndị na-enweghị future si na ọha na-achị ọha na eze na-achị ndị Igbo World Congress. If I am opportunity to become the leader of Igbo World Congress, to God, Trump ga na-ayọ ndị Igbo biko, what do you want me to do? Mana ihe mere o ji dị ka Igbo anaghị aga n'iru ndị na-achị Igbo na the whole world na iche eke 95% of them are criminal. Ime bụ criminal. Criminal bụ when you are doing something that fishing bad money. So criminal abụrụ mgbe ije zuo ochi na ya mgbe na-achụ. No, there is a something ị na-eme ihe ahụ ga na-ewe isi mmadụ ma ọ na-emegide ndị mmadụ ọ na-ata anụ mmadụ ahụhụ. Amami na water. So when I say criminal, I clarify it in many ways. Nchịkọta ya bụ one word. Ejikwa uche eme mmadụ criminality. Onye ghọrịrị nwanne ya ọ criminal now. Aga m enye gị ego tomorrow. Ị gaghị nye nwanne echi ọ criminality. Because ihe ọbụla bụ ihe ọjọọ bụ criminal. Because ọ gị na mmadụ kpacha nkata ejo maọbụ onye ahụ nọrọzie n'efu anyị were ihe. And ndị nọ ebe a bụ ndị na-eme meeting nzukọ ndị Igbo bụ ndị ọ ga-abịa tax ya ha ncha niile every 6 months ego ha ga na-ebunata n'ala Igbo ga na-arụnwu ọ ga-arụnwu factories ha niile dịcha n'obodo ha ncha niile na ji agba odibo na-eficha toilet na-eficha bathroom.
many of them achọghị ịtazi afụ ha achọghị ịrụ ọrụ ya ka ha ji arụ hotel ha rụcha hotel ha bata ha etukwuru n'akụkụ hotel na ego hotel efukwa investment apụtasịa. But ọ bụrụ ihe m bịara ikwu tata na ọka mmeka unu mara I will be coming every day by the night, maybe 6 o'clock Biafra time to 7 o'clock, 8 o'clock. I'm well, so order in order. Then I na-abịa ma na-abịakwa na-etinye ọnụ ihe njiri si ka nkọwa ya otu a taa maka echi na aga akọwakwa ya otu a na emecha ha na ndị mmere invite na mụnwa na and very soon anyị ga na-ede invitation to many people like ndị anyị na-ebu ndị na-eme na ha nwere power to our home, ebe foundation leader or ebe foundation supporter or anything able. I ga na-ede official letter na onye ọbụla anyị dere akwụkwọ anyị ga-agwụ na anyị dere ya akwụkwọ because we are going to work with the government of the whole world. German government, we are working with German government already. So, and we are going to, if we are going to also work with the American government, which is na information na bịa na American. If na nwanne anyị nwoke na-ewetara ya clear. So, n'ala Igbo, very soon unu ga-afụ ndị m na ha na-arụ ọrụ n'ala Igbo. So, kunu wee mara na oge ahụ akara ka erugo. So, onye ọbụla na-eme ihe ọjọọ emezina ka udo wee chee n'ala Igbo. Ihe ndị anyị na-eka na-agwa unu na-ejibe ezi obi wee gwa unu okwu a. Ndị na-asị m pụta ka abịakwa ka etibe mkpu Biafra, mụnwa anaghị etizi mkpu Biafra. Ghọtago ihe mbụ bụ Biafra himself. So ọ bụrụ na ị chọrọ ịma ihe iji eti mkpu Biafra ịbịa ka nkọwara gị ya. Ghọtago ọ bụrụ na ị marakwa na ịbịa kọwara ma ịmakwa na ịbịa nkọwara gị. I believe na Biafra shouting. I believe na ya. Na m shout Biafra shout because afụ na ndị ọjọọ karịrị. Ha karịrị. Ọ bụrụ na ọ bụrụ mkpu na itibere na this level. By this time, ala Igbo akara ịbụ fire because ndị ọjọọ ekwere ndị ọma megharịa arụ mana anyị nwa na-emebe ihe ọjọọ bụ ejiri ha ọfọ jidere ha ogo. So n'oge erugo mgbe onye ọbụla ga-abịa kwube eziokwu. So na mụ achọghọ kedu na-abịakwa n'ime so unu nwa niile bụ ndị ahụ na-asị m Biafra m bịa kwuo okwu Biafra m bịa stand m bịa karịa ma bụ onwe ihe na-akarị. Go back to your village. Ị da-anụ ihe okwu na-ekwu kemgbe na Obinwanne. You people knows where I stand and you keep making me to feel like I don't know what I'm talking about. Nyamubia kita ntibekwa mkpu Biafra. Nigeria government will die. Nigeria government aga egbu ndị governor anyị ga-eme nke ga-eme ka oke unu ya nwe chọka mbịa kwube na there. O make sense na agafego m level a. Agwa m Nnamdi Kanu na agafego level bịa mee broadcast. Ya na-akpụ ya bụ ọpụta onye press state ka ya na-akpụ ya na-akpọ press statement or something like that. Oge compose with his executive directors or compose chair from every mindset of the whole state of Biafra. Emecha ya otu agbachi izu ọbịazi ozu agụpụtara ya ndị mmadụ agụpụtara gị emechọrọ that is what he will follow. Ihe m gwara Nnamdi Kanu si ya ka ebido na IPOB because people are looking for the way ha ga-eji were IPOB wee tinye na befa. O nwere ndị laikere ihe IPOB na-ekwu mana ọ ka esi eme ka ha laikere ha juru eju dị na na-agwakwa ndị bụ ndị m na ha na-eme ya mana ọ dịkwa ka ọ dịsị na ha da-anụ bet na kịtọkwa ha anụghị. You cannot just start doing Biafra only Imo State eju na Biafra struggle, only Enugu eju na the Biafra struggle, Abia eju na Biafra struggle. Ịda afọ na Biafra gọọmenti a na-ekwu okwu ya bụ ndị kpọrọ nwa ha ma DOS ma ndị restructure ya ọfụma ọ dịghọ balanced. Ana onye nwe na-ede ka ọ na ha aga kwuji ha nwada we maka na ọ bụ na ha ji ezi obi bịa ha ga-ama ihe na-ekwu. So unu nwa na unu bụkwa ndị nke ji ezi obi wee bịa unu ejezi na ya danụzi ọgụ. Anyị kwuru m before enwere m opportunity to fight in Igbo land, enwere m opportunity to create security on my own. Ebu m ụzọ wee create ihe a na-akpọ nchekwa ala Igbo mana achọrọ m itrain goro ha first ntrain cha ha then esizie na from the knowledge wee bụ ibezie ha ngwa agha. That is what I was trying to do na nchekwa ala Igbo. Ekwu m na m ga-eme ha ka ha ga-adị ka ndị scout. Ndị nọ n'ala Igbo unu ma ndị bụ ndị scout, ndị na-agụ ndị na-eje Katọlik ọkwa eme ha na-akpọ scout na-anọkọtakwa chekwaba main road sef. Echetara m na mgbe ha agaba anọrọ asị na Ghost Lord ha n'ozugbo emekwa ndị akpọ ndị ụka ntị ha kpọtara ha ndị scout asịzie ndị scout je ekilia road do na ọ bụrụ nke ga-eji ichi asị ndị scout bụ ozi ndị ga na-echekwa ihe niile ahụ ka adịshọn onwe onye na mmadụ akpa ka ndị nọ n'Ọnịcha ma ihe ndị a na-ekwu.
emechara enwee ihe a na-akpọ MOD Manowar ndị ụka kreetirie ọ na-enyekwa aka na-arụkwa wuti ndị polisi na-arụ wuti ndị amị ha sokwa echekwa ụlọ ụka na-echekwakwa some places na-emekwa some certain things a na-eme ọ ebe a ka esi train soldiers of the whole indigenous. Go and check it. Igbo have been training their people through many ways to make the people to never know how they are preparing. So ọ dịkwa m surprise na ife ndị a niile adịghịzi active because ọ bụ na ịbụ security na ụlọ ụka ịmana ị ga-abụ security na village gị. Ọ bụ na ịbụghị onye otu n'ụlọ ụka ịmana ị ga-abụ onye otu na village gị. Onye ma eji asị na ụka na omenala na-ese okwu bet ihe na-esozi okwu na onye ọbụla ji ebazie n'ụlọ ụka na-emezi ihe gbansịrị ha. Ị na-ajụzi onye na-eje ụka kedu ihe ọ na-eme akpata ego ọsị gị gbasara gị. However they make money is not your business. Ọ ndị ụka bido na-ekwu ụdị okwu a because we keep asking them ma ego onyinye ụnụ na-atụta kịta what are you going to use it to do? Ha begin to create cabal. Ebe a ka esi wee nwebe ndị dịka catechist, ebe a ka esi wee nwebe ndị dịka CMO, ebe a ka esi wee nwebe CWO, ebe a ka esi wee nwebe tisie m ụmụnna, tisie m ụmụada, tisie everything mkpụrụ ha bata n'ụlọ ka wee confuse ha ka arapụ ịjụzi ebe ego si abịa so ọ na-abụ ego bata eke ya eke ekezie ego ahụ ka ezi ndị ga-abịa jụkwazie ego ha jụkwa ha sị ya dat na kedu ihe a na-anara ego fọ ha eribego bribe. So iche eke ndị na-eri bribe n'ala Igbo onye mere o nwere ihe brọda Chigbo na-egosi na social media now ebe one woman na-ekwu maka ndị Katọlik ma ị ga na ana ha ma baza m ihe niile amacha m ihe ndị a niile. That is why I fight Mbaka. That is why I fight Ebuka Obi. That is why I fight Ebube Monso. That is why I fight Odumeje. That's why I fight because I know internationally, locally, and traditionally that these people are doing evil. I know that one. It may not clear for your eyes today, but it may clear tomorrow. Because o nwere ihe dị ka nwanne iji ihe ewe na-eyi nwanne egwu ọ na-eme eme na gbogbo ọ bụ na ha na-correct isi mistake ha na ha sị na correction ka ha na-eme because na ihe kwuru gwara anyị dat na onye na-ayọ ọya na ga-ekpere ekpere ọ dị mma. Ya gwara anyị bụ onye na-adara ngwọrọ na ga-eme ya ọga ije. Ihe gwara anyị bụ dat na onye ọbụla na-ayị ara na-emetụ ya aka n'isi isi adị ya mma. So ka ihe ha na-arụkwaziri ụlọ ọgwụ now ka ezi ha na-arụkwara ebe a na-echekwa ha now. That is the pattern of the western world. But ndị unu na-ekwu dat unu karịrị ya ndị dị ndụ n'ọnya ka o ji bụrụ ụmụ Chukwu unu ji bụrụ ndị kere man of God. So man of God kere ihe dị iche na mụ na gị na-abụ esi na ịdị nsọ na ihe ọ na-emetiri ga-adị nsọ so automatically na ndị ahụ na-arụrụ satiric hospital ka ọgịnịkụ na-akpọ ya unu ekwesịghị ikpoje ha ebe ahụ. Unu kwesịrị ibi ebe ahụ na-eme ha na onye na-ayị ahụ ya dịkwa mma ọ dịrị onwe ya mma onye nke na-ayị ahụ ya dịkwa mma onye nke bụ onye mekpuru mmadụ asị ya ma ọpịpịa dị onye aka ihe dịrị gị mma. Ọ bụrụ ka ndị nna nna anyị si eme ya gboo site n'ịgba afa so unu nwa bụzi ndị isi ụka asị unu na-eme miracle. Then miracle a ka anyị na-ajụzi unu how are you people performing the miracle and who are you performing the miracle on top of ka anyị wee mara ịghọtago nke ọ bụla mere bịa gwa anyị ya ka Ejiofor Izaku ji wee karịcha unu that side. So kịta na ndị mmadụ na-akụzi aka ka e werezie majik a Ebuka Obi rụrụ na Guleri na nke ọ rụrụ na Ngọ Ọkpana wee chefuo ihe Ebuka Obi ji Christianity wee mee because Ebuka Obi jide Christianity turn into pieces wee gosi na Christianity bụ ihe ọjọọ because ọ bụ na Christianity abụrụ ihe ọjọọ gịnị mere Ebuka Obi ji wee withdraw from Christianity because ịma ha na ihe ahụ Ebuka Obi na-eme abụrụ Christianity ka ọ na-eme. That is why fada nọ n'Amerika na-echi ezigbo nwanne ndị niile bụ ndị free na ha si n'aka Ebuka Obi wee na-erite one or two things na-anụsị ọgụ na social media. Do you think that is na when the father totally big day against Ebuka Obi how we make money? Do you think that na ga-arapụ Ebuka Obi from jailing Ebuka Obi as a money launderer? Kedu ihe Ebuka Obi na-eme wee na-akpata ego? Ndị a na-ewenata ego kedu ihe ha na-eme n'obodo oyibo wee na-akpata ego? Ịma na ụnụ amara ndị na fight you can never win Catholic Church. You can never win them. So ndị nwere ike iwin bụ ndị ahụ na-eji eme ihe ọjọọ. Somebody like Ejike Mbaka, I don't know how he make money. Mana odomanya na Ejike Mbaka tiri aka na business akwara afa and maybe some certain things o tiri aka mgbe a wee bi n'oge ji nwe wee claim he's a businessman na ọ bụ na o si etie maka a ga-eyipụ all of them cloth very very soon. Ị ga na-afị ọ na-eme gị n'anya because ọnya ka Ebuka Mbaka ji wee so na anyị bụ ụmụ mmiri na ya bụrụ a Christian. Mbaka ewerugo ọnụ ya wee sị na anyị abụghị a Christian. I was saying all those things in this platform, but you are thinking that the ordinary human being is talking. Onye nọ Nnamdi Kanu n'akụkụ ejigoro Nnamdi Kanu wee kwuo okwu onye Nnamdi Kanu kwuru okwu n'isi ya ka ị na-abịa ịpụta na social media ị ga-eme gafee m chee na m na gị bụ ọgbọ. Onye Simon megidekwara m bịakwute ka unu wee fụkwa udu mmadụ onye mbụ
ọ gwakwa unu na onye a ọ ma ihe ọ na-eme jisie na ike sobe na ya jisi ike na ọsọsọ gị bụ onye na-apụta na social media kwuo eziokwu, declare whatever you want to declare. maka na onye Igbo ọbụla na-eme ihe ọjọọ ọ gbasagha m, mana m ga-abịa sị gị na onye Igbo, yes, ọ my brother, but na aga m eso sign na ka emesie ya ike according to ihe ọjọọ o mere. onye ka m ji agwa Simon mgbe ọbụla na-agwa ya na-echi warning. Nnamdi Kanu the same thing. Today ị na-eche that na ama arapụ Nnamdi Kanu ka imere ihe ọjọọ wee gaba n'iru, whereby na ya edega akwụkwọ to the whole world. Kedu ihe mere na ada abịakwute ndị dị ka anyị because anyị ji ogu na ọfọ? Kedu ị na-abịa to me for? Udo afọ na-ata ebe a kịta na anwụ inye gị ego taba asụ nwa ọgaranya ịghata nwunye ọ mụ na-alụta ego nji akwụ ụgwọ na-akwụ ụgwọ ọkụ kịta ewetara m another money 1,300 and something dollar euro sorry ka m kwụọ ụgwọ maka na mbi ebe a. Ego ahụ ma marakwa ka m ga-esi wee kwụ ya because onye na-arụ ọrụ nweta 2,000 wepụ 1,500 onye fọsịrị ọ ka agbajie gị aka, mana o nwere ihe nyere odogwu. Ihe ndị akọ ga-amụ fụcha nsị ka m bịa kwụgbo okwu ka anyị naba nke taa ka nke echi kwuchi ihe na-afụ ebe ị na-afụ ebe ahụ ị nọ. Ihe anyị nọ n'obodo oyibo ndụ ka ọ bụ ndị nọ n'ala Igbo na-ekweziri anyị ọnya, anyị bataba ndị ji charity wee na-egwu wayo were charity na-egwu wayo, ndị dịka Okwuluọra ndị Igbo, ndị dịka Ejofe Ezeakụ na na-enene ndị a na-eme ihe na-abụrụ ihe dị na gọọmenti. Every foundation nwere limit of what they're going to do. So ị na-anya na gọọmenti ihe mere na gọọmenti na-eme ihe na-eme because ndị kwesịrị na-agwa gọọmenti okwu bụ ihe sozi gọọmenti na-eme ihe na-eme. So what do you think to happen? So many of you people nọ na this struggle think that na ọ ga-abụ otu aka esi na-eme na social media. Ihe m na-agwa chief na ihe na-agwakwa ndị ama 12 stone ha ma m, we begin to write petition against of anybody we see that speaking on behalf of ndị Igbo in a bad way. If you are motivating people, say that you have men on ground, we have to come to you and ask you like we ask Simon Ekpa. If journalists bịara jụọ Simon Ekpa why na ịchọghị nọ na be anyị, o kwuru okwu ọ sị ya kedu na support ya n'ihe ọ na-eme, o gwara o kwuru ekwu na BIAFRANS ifuge. So onye aka o ji wee mebe ihe ahụ o mere ihe a na-akpọ online database collector. Esokwa m wee tie my number there, tie my address there. Ghọtago? So ihe ndị a niile ka o wee prove ka o si enweta ego na ka ego esi na-apụ. Ihe a bụ ife mmara anya before ha chere na mapụtasị na this struggle because I'm a businessman. They don't know how to make money, but they know how to eat money. That's why they are dancing on social media like a nobody, like as a pharaoh, as a herald. People that never even see talent, never see future, but they're happy. When I recommended Nnamdi Kanu, I say I must stand for within Nnamdi Kanu, boss that I will never celebrate anything on Biafra come because Obarumunai na Boyananya. I send you people message you get you a webroom mad, but you no turn them down. The China politician Gazunu no geru. I draw map that what are we going to do, politician obu no gahu. Ụfọdụ sị ka achụpụ ha achụpụ, ụfọdụ sị ka agbaghara ha agbaghara, ụfọdụ sị ka enye ha ụmụ anụmanụ anyị ga-azụ kọsa anụmanụ niile ahụ gbara anyị ọsọ ga-anachi atakwa na ofu opi ka anyị ga-afụ ha chere na anachi atakwa maka na na dị nsọ ofu mmiri tọbara na ndị a na ga-agba na ụmụ ya anatago. Ị gaghị na-ekwu okwu Biafra na social media, you need to stop it. We are going to ban it. Ị ga-anọ na-eme isi niile ekwu okwu Biafra ị ga-agwa na anyị ezuru na isi were bịa iche na ihe ndị Igbo na-ezuchi ochi gbara nkịtị ka nwere innocent ndị Igbo nọ n'ụwa. I can write a petition from here to the to the American embassy, report somebody, and it goes on a roll by. If I want to talk to this government, I write only letter and say, and they will reply me. The una no ni make it only Imo State team nezigbo problem no na. Then automatically we problem. No ndo obodo na agwo mo ya. Ha ma bịa na-ene ma na consider m ifrie. So ndị akwụkwọ wejere ha na-edechata m ya, ndị ọkaikpe na-edechata, gọọmenti na-edechata. So nchi de direct to the mayor ngedenwu ya, ngeji mfere ndị obodo a wee dee ya. So onweghị onye ọbụla ga-apụta na social media na-etret ndị Igbo again ga-emele ebere na ọ bụ na anyị kwado ife anyị na-achị ịkwado kịta. Everybody have to respect himself. Because ihe nji gba nkịtị ka ọ hapụ ịdị ka Igbo na-egbu onwe ha. Case Nnamdi Kanu bụ ihe ga-eji wee dozie case niile a na-edozi and we don't need anybody to come and telling us stories. Ị mara nke ị mere buru ya na-anabe nna gị ọ gbasara ọzọ ndị Igbo because onye abịa ha na-agwa okwu onye ọbụla na-abịa nna ya. Ekwuru m okwu how many years go back to your village go otu ị na-atụ online bụ ọkwa money laundry ka a gwara Simon Ekpa
ị bịakwa na-atụkwa ego money laundry again. How did you push money to home? Ịtụcha ego a gịnị ka eji ebe? Gị nwa na-atụ ego a kịtị na-atụ, ịtụcha gịnị ka eji eme? Ọ bụrụ the same thing anyị na-ebokwa ndị politician. Atụcha wesị gị na-eji ewe gaa mgbe egbe eji agba onye. Because ha na-ajụ gị ajụjụ na court now, what are you going to answer? That's why you wesị na mụ ama support kwa ndị na-atụ mgbe egbe, because amara m ihe eji egbe eme. Because ọ bụrụ egbe ka a ga-eji nyere onwe anyị aka, because ọ bụrụ na anyị niile gwa onwe anyị eziokwu, there is no way Fulani can enter Igbo land. Onye Igbo ka mbụ si n'ala Igbo bụrụ nwa Nkwọ na Ohe Nsụka bụrụ onye Amaji. Every time m bịa ebe a nkọwarụ gị ọfụma, mana ya akọwa m ka m si akọwa, no, because ị nwere ihe ntukwu nọ na be nna gị. Unu chọrọ iji Biafra mebie Igbo, chọkwara iji Naijiria wee mebie Biafra. Ana m ajụ unu why o ji si otu a wee dị. Then ọ bụrụ na ọ ga-abụ Biafra ka ga-eji mebie Igbo, ngwagwa na ihe Biafra nwere ike inye anyị ndị Igbo enyebeghị anyị. Unu abịa na-eme mkpọtụ na social media sị unu na-eme evangelism. What is the meaning of evangelism? Can you tell me the meaning of evangelism? What are you evangelizing? It's a story of something you need to be telling. So what story are you telling in the name of Biafra? If you're not talking about the same thing that our father used Igbo to conquer. Because even na Biafra, nwere ihe ọzọ nwere ike na-ekwu na-abụghị agha Biafra. Nwere ihe ọzọ ihe ndị Nigeria mere anyị through Biafra. Nwere ihe nwere ike na-akọ. Biafra enweghị history. Because ọ bụ na Biafra bụ history, where is the Ojukwu history? Where is the Biafra history? Kedu ebe ị ga-abụ ije na store esisi gote nke a na-ede asị na-edego ya a na-achọ ya achọ. Enweghị ike idie nke bụ na ọ ga-adị na store niile dịka Bible, na ọ bụrụ na ihe unu na-ekwu na-ejiri egwu wayo. Ndị dịka anyị bata na Biafra struggle wee mara that something is wrong, and that thing is wrong. Ọ ka mmanụ dozie before na bịa na-eme onwe na akaja na public, because na men nọ grand na-eche ndị ga-abịa kwuwere na Biafra struggle again. Unu asị m pụta bịa mara ihe m ga-eme. Nwere ihe na-eme na abụrụ onye ọbụla baa n'ụlọ, ịba n'ụlọ iji nwaanyị kpọba ndị village gị nyebe aka, ọ gị join otu ihe dịka otu ndị bunu na-enye aka. Because ihe mụnwa bụ Obinwanne na-eme bụ media. Enyemaka ọbụla biznes ọbụla chọrọ ịzụ den achọ m ndị m na ha ga-eme biznes. So gị nwere onwe oge aịda na-emebe biznes ọ n'inyebe iwere ego ahụ na-atụnyere ndị na-atụnyere online were na-atụnyere ndị village gị si ya were na-ekweta onwe ha anya. $100 iwere tinye na ala be nna gị, to God ama nchefu gị, ala obodo gị ama nchefu gị, maka Chukwu ebe ọbụla ị nọ ihe ọma ga na-eso gị. Ọ dịkwa na ama ha aja ọ bụ na mmadụ nwere ego ya na village o si na ebe a mụrụ gị, ebe ọbara gị gbasara n'ala. Ebe a nyere gị ka esi anya ụwa niile. E buru gị n'afọ 9 months wee mụọ gị, ma na ebe ahụ a mụrụ gị ebe ị tọrọ ute. Many of our people amaghị that na enyemaka si n'ụlọ bụ ihe na-ebunite ndụ ndị mmadụ. Unu echefue because ndị ụka gwara unu na ihe na-eme unu si n'obodo, unu na-ezozi ezo ihe unu ga-eme n'obodo. Many of you people because of ihe ọjọọ na-eme eme na ịchọrọ ka obodo gị mara ebe ị nọ. Anyị na-ekwu okwu Biafra na-eme ka unu amarụ na Biafra bụ udo ka a na-achọ. You can deceive whoever you want to deceive. Ndị dịka anyị kwechiri ekwechiri. Nnamdi Kanu ka eji wee bịa gwaba anyị okwu. Nnamdi Kanu ma onye anyị bụ already. He know how we talk, he know how we reason, he know how we react, he know what we are going to do. Onye kwa na-agwa gị na the monsters, don't allow them to wake up. Because we don't hear about Biafra. When we dealing ikwu Biafra, ịma na ịkpasara anyị ezigbo iwe. Efuku wasadi. So onye mere ya agwa ndị dịka unu nwa bụ ndị ji Biafra wee na-emebisizi ndụ ndị a niile bụ ndị ji ezi obi ha wee bịa na Biafra. Kunu na-azụ. Na-abịaza na social media na-ekwugheri because na mgbe anyị ga-ebido ọrụ, all of you will regret it. Maka na otu anyị si wee nwụrụ Simon ka anyị ga-esi nwụrụ bụ unu niile one by one, because evidence of Simon ka anyị ga-eji na-anwụrụ onye ọbụla na-ekwu okwu Biafra na-akpọ security n'ala Igbo. Because onweghị onye nwere right ịnọ na obodo Igbo wee na-akọntrolu security n'ala Igbo. Ọ bụrụ na o nwere bịa gwana m, because all the against of international community law. Many of you people think that you need the right to be a freedom fighter. A freedom fighter never carry bullet you. Go and check it. Your revolutionary kwa asa arụ ọrụ. Maka ihe unu na-eme ama ebe unu si mụta ya. Amana ebe unu si bute format ihe unu ji eme Biafra struggle. Amana ebe unu si bute. That's why I was surprised. Obinwannem create ka m wee jide unu n'ọlụ. Mma gwagide unu okwu. Ọ baghị uru na ihe unu na-eme because all of you unu akpachapụ anya ncha ga-eje mkpọrọ. Onye ọbụla na-ekwu okwu Biafra by security way, ịkpachapụ anya ncha ga-eje mkpọrọ. Anọ ọnya mere ihe niile anyị na-ekwu ka nke jereje ka ọha na nso ka anyị jizie nke ahụ ejereje wee chụọrọ nwa ya aja.
So ana m agwakwa ndị nke na-eklem na ha bụ ndị si Biafra, wherever you are, isi ndị Biafra, especially in America, because chief ga-atụ ndị mmadụ mkpọrọ na America na very soon. Maka na onye ọbụla nọ na America na-eme mkpọtụ na-edi stop ndị Igbo na-akọwa na ọ mara karịa dị Nigeria gọọmenti ọ karịa ụmụnne nọ na Nigeria gọọmenti, ị ga-ejekwa gwa anyị ihe na-eme na American n'aka ndị gọọmenti of the American. Very very important. I know what you said is what we are going to use against you. Ị nwere men n'ala Igbo. So these men, what are they doing? And how are you funding them? How many people? How? And even in the Hajj account, because we are going to make you to feel like we are one. Tell us how you make it. I chọrọ support gị ya. Kedu ka isi atụ ego a? Kedu ndị na-enye? Wepụtasị afa ha, wepụta rekọd ya, wepụta database ha. If we were that na ndị Igbo ekunigokwa ịnata be nna ha o. Ọ bụ na ị chọrọ ịna ịnọrọkwa na American ma ịnọrọkwa ebe ọ bụla ị nọ n'obodo oyibo, stop talking on behalf of ndị Igbo in bad way. We are going to, ọ bụ na governor problem anyị, we are going to face governor. Onye mee chief ji kwuo okwu okwuru, anyị ghọtakwa m ebe o si bịa side nke ya, mana ọ ka m gwakwa ndị gọvanọ na onwebekwa ihe anyị fụrụ unu na-arụ, unu ga-akabakwa ahụ rụbakwara ndị mmadụ factory ebe a ga na-eji ọrụ, ụtụtụ ka ụmụ ikorobịa na-eji ọrụ, abalị ka ụmụ ikorobịa na-eji ọrụ. Ebuka Obi kọwakwara ya akọwa wee sị na ya ebi m n'obodo oyibo, ịfụrụ ya onye ka o ji nọ na Naijiria wee na-anarịzi anyị wee ego obodo oyibo wee na-arụ Sahara reporter Sahara hospital ka ọ rụrụ. Amam ihe ọ rụrụ ya. I have told him ndị nọ na America na support gị jee rụba ụlọ ọgwụ mana ha na-arụ ọrụ na data American. Enuwe dị ka onyanwa aghọtago m ihe ha ji were ụlọ ọgwụ a. Ndị nọ na America bụ mama agadi nwaanyị ka ha na-asa alụ. So ha na-create kwa the way they are going to come in and be washing our mother's body. Maybe ọ bụ na ụdị ha ka ha na-ekwu okwu, ọ makwara mma, mana ọ bụ na ọka agwọba ndị ara ama ndị bụ ndị ara ebe Ebuka Obi nọ dị ịgwọ ha ara. So ọ bụ na unu nwa bụ ndị na-America na-eficha agadi nwaanyị arụ, na ọkwa unu bịa fichabazi agadi nwaanyị anyị arụ, ọ makwara ezigbo mma o. Mana ọ bụ na ọ bụrụ unu ga-enwekwa ezigbo problem again o. Ọ bụrụkwa ịrụkwa ya bụ isi o. Maka na another governor bata n'ihe ha na-eme n'Imo State, to God, ọ ya shot ihe niile down. Mark my word. Ịma na sometimes ihe mere unu ka ji akpa ike n'ala Igbo bụ ndị Christianity, because na all the governors are Christians. Mbọsọ ọbụla onye omenala ma onye nwe ana ma onye mara ana wee baa n'ọchịchị, Chineke nere n'igwe, somebody like Mazi Nnamdi Kanu, but na ijekọtazi aghọtazi Nnamdi Kanu. But the word of Nnamdi Kanu, if a man that entered the seat of Anambra State government wee sị na ọ bụ onye ana ka ọ bụ onye abụrụ ezigbote onye origin of Ọmambara ma origin of onye Igbo, to God, ihe niile bụ ụlọ ụka nọ n'ala Igbo ga-ata ezigbo afọ, maka na tax a ga-ama ndị ụlọ ụka den. Iche na anyị na-eme ihe international community law. Ihe na-eme bụ na lọk ndị ụka na-eme. That is why they are promoting. Look at nke kpọrọ nwe Soludo jene emepere Ebuka Obi ụlọ ọrụ na Aguledi, whereby that na Ebuka Obi bụ single entity, mana ihe Soludo bụ general. Imagine that kind of entity na-arụ ụdị ife a. Imagine ebe general ya na-anakọzi ego niile, Ebuka Obi na-ana few people ego, maybe na ndị na-atụrụ ya ego bụ maybe na mmadụ na-agba na-egwu wayo n'obodo oyibo na-ebunatara Ebuka Obi ego wee tinye na nke ndị na-amara ihe ha na-arụ, wee na-etinyekwa ọ bụrụ ha kọrọ ha ka a na-akọ. Then ya bụ entity ji aka wee fọmụọ ihe ọfọm wee mee ya. Uju na-arụ ọrụ anyị amarọ, Uju ndị otu ibe anyị arụ ọrụ anyị amarọ, mana ka anyị hapụgoro ịkọbagoro ka esi ego si abịa. Mana ọ bụ one brain ka eji wee rụọ ihe niile ahụ, wee nwee that followers o nwere. Then onye bụzi onye na-control the followers ahụ, na-control ma onye nwe the followers, na-control everything, pụtazie na-eji na launch something o kwesịrị iji aka ya wee mee. Maka na ihe Ebuka Obi na-eme bụ gọọmenti ndị Anambra State is supposed to do that. Onya mere na ịbịa n'obodo chi ịrụ ihe, ndị obodo asị gị na ha mara ka esi arụ ya, but ha chọrọ ịrụ ya because of this. So na before wee nye Ebuka Obi allow to build that kind of thing ọ bịara na Aguledi, automatically o gosi the failure of Soludo, because Soludo kwesịrị iji Gaiman wee si arụkwa n'ụdị ya na ya nwa chọrọ ire not na project ya, kama ka etike aka ọnụ rụọ ya, launch ya as a government work. So gị nwa na-erizi percentage ka ndị ọzọ si eri, na otu esi arụ ihe ọ na-arụ n'ala Igbo. Niile ndị ihe a na-arụ n'ala Igbo ọ by ndị, o nwere ndị na-sponsor ya, mana ọ afa gọọmenti ka anyị ji sponsor ya. Mana ihe a na-ana dịka ndị tollgate, dịka ndị ime ahịa tax, ihe eji ana ihe ndị ahụ niile a na-ana, ọ ka akwụchie ndị wetara ego ahụ, maka na ọ ka esi eme biznes.
so automatically na Soludo amara ihe bụ business onya ka Ebuka Obi ji gbanyere film na agbanyere film na afa ndị American. Ifuge imagine otu ya si ruo na Agụleri na-arụ ya na Ụmụleri na-arụ ya na Oreri ruo ya na Egbukwu ruo ya na Agụata ruo ya na ebe niile ruo ya na village Igbo niile. That thing na government can do that. Ifuge ana Igbo ebuka ha na egochara nke dị n'akụkụ wee na-emeke money mana ịbata n'ala Igbo buru ezigbo ibu. Ala Igbo adịrọ mma ilele. Ala Igbo dị m onye kpata ego nya bata ala Igbo ka akwụ ha ga-eji ego ome. Ma onye ọbụla bụ onye chọrọ si na ya ga-eji aka wee mee ya bịa ka enye the structure of government ọ gbata ego ya mee ya ma onye buru ego ekpagharịba. Ya ka Nnamdi Kanu kwuru ka structure ala Igbo asịrị oge bịa weta 1 million ịrụcha ya ebe a onye ka weta 2 million rụcha ya ebe a. No, ihe na-agwa gị ka draft wee ka Europe sa draft ụlọ to God train na-agba na obodo gị ị na-eche that na ị na-eje n'igwe. A draft way to the European standard, or a draft way to Asia standard, or Russia standard, or American standard, or China standard, or even Biafra standard. Which is Biafra standard will be the best because the knowledge of American will be there, the knowledge of Japan will be there, the knowledge of China will be there, the knowledge of Germany will be there, the knowledge of Israel will be there, the knowledge of every country Igbo nogonimie onye ọbụla bịa tinye ka o si wee chọọ ka obodo ya dị. That is what Nnamdi Kanu is preaching and fighting for. I have the mantle. I have the template. That is why nobody, even the US, cannot talk to me in 2 minutes. They don't have any power. Because of what? They did not work anything in IPOB. Because I understand the structure of IPOB. I don't need Nnamdi Kanu to tell me 2 times to understand what family is all about. So many of you people just join here this thing and just because no chọrọ join ya kunu wee na-enweta ego mana onwe ndị join ya because they want everything to be free. Ndewo na ụmụnne m ekene m onye ọbụla. My brother, sometimes adọghọzụ m n'akụkụ ọ bụrụ na m na-ekwu rubbish ekele dịrị Chukwu na igere that rubbish. So automatically if rubbish is happening in my life it will happen to you too. Onye abụ the knowledge m ga-enye gị. Nghọtago? Onwe onye nọ n'ụwa na-ekwu rubbish. Nghọtago? O dechara delete ye. Mana ọ dị gị ebe a na ọ dị ka delete ya gbaratazie. So onye ọbụla imepe ọnụ isi na you are talking rubbish or gak or aga. We can't keep waiting for government. Who is the government? Who is the government? Ị na-ajụ mgbe m na-aga na-aka aka chere gọọmenti. Ọ fụrụ na ị mara ihe ị na-ede. Ọ dịkwa ya ka iji delete ya because ọ batago na be m ebe a na batago ebe a. So onye abụtatin na na-ekwu okwu ya. Ọ bụghị ịbata ozugbo ị geghị mgbe a na-ekwu okwu ịmachaghị. Mụnwa bụ gọọmenti na onwe m. Mana m na-agwa gị na the way amaghị m isi eme maka ọ gị nwa the way isi eme nke ị na-eme dị njọ. Ọ na-ebute akpọmasị, ọ na-ebute igbu mmadụ, ọ na-ebute ịtụ mkpọrọ. That is what I'm telling you. Then if you want to do like a government, you will still win government by the government. So na ọzọ ụmụnne gị ahụ bụzi ndị je na-akwado gọọmenti bụ ihe mezi n'obodo adịrọ mma. Ị na-asị m that na m na-ekwu okwu gọọmenti. What government are you talking about? Ịma na gọọmenti bụ gọọmenti. Your family is government. If you have a family. Ọ bụrụ na ịnụbeghị nwaanyị mụọ nwa, your family is in the government. Because if you're na family, amụrụ gị mụọ nwanne gị mụọ onye nke a mụọ onye nke a. That is what they call government. Mgbe na gọvanọ onwe na-enyere onwe aka, onye nwa leadership. Onye abụ mmadụ form a society, onye group, onye foundation. Ị na-agị na-eche na nwanne gị nọ, nwanne gị na-agụ na-eche na ịnọ. Onye abụ gọọmenti. Do you think na gọọmenti bụ mgbe ị na-eche maka Hope Uzodimma, ị na-eche maka ugwu anyị? Onye a mere ejiri unu mugu na onye ka ejiri unu ọrụ. You are a government. Ị nwere right isi gọvanọ Anambra steeti o gọvanọ Enugu steeti ọ gaghị eme ihe a ọ gaghị eme ya. Mana ọ na-abụ ọ bụ na ikwuo na ọ gaghị eme ihe o kwesịghị ime, then gọọmenti ahụ ejekwa goro ụmụnne gị ahụ bụ ndị kwesịrị iso sọpọtụ ọkọ rapụ ime ya. Then onye a bụ na ihe ahụ i kwuru kịta ama mbazuru because o gorugo ụmụnne gị bụ ndị nwere akpịrị ntonto. Ifuge so na ibe na ba anyị kịta na egobigo ndị eze, egobigo ndị igwe,
egobigo ndị niile bụ ndị chiri echichi ọjọọ, egobigo ndị ụka ifuge even ndị omenala akịta na ama egobiho ha na ha na-emekọnwu, ha na ndị omenala na-emekọnwu, ọnya ka eji kpụrụ akwa ọkọ kpụrụ mmiri enwiro. I was warning them na ha na-ebutegoro ego ha tinye na something ga-eme ka ndị be anyị nụọrụ ha ọgụ na ose etie ihe eji ha mere akwa ọkọ protest ma ọ na-emere eke hit protest because ha na-akpali onwe ha na-arụ golden hotel na-emere onwe ha ego na-eti ụmụazị ife. O nwere onye ziri akwa ọkụ were na-etikasị ya so automatically arụ obi na agụ ada arụ ọrụ. There's a lot of things these people have done. Mụ na-agwụ na ihe ndị a mere. Adị m ekwu okwu gọọmenti nwanne m, adị m ekwu okwu gọọmenti, so maybe ka batara ọfụrụ onye ị na-enanya bụ gọọmenti n'onwe. Agwara m unu that na anyị ga-emecha ndị mmadụ ihe a ga-eme ha truth if no na-eme I stand on truth. Eziokwu ka anyị ji wee megide ndị Naijiria ihe ha bido gbube anyị egbube. We never carry weapon, we never carry anything. And ke ndị bụ ndị Naijiria a, gọvanọ niile nọ n'ala Igbo is Nigeria, religion leader niile nọ n'ala Igbo is Nigeria. That is what I was fighting for. So unu nwa bụ ndị youth ibe m, ụmụ ikorobịa ibe m, ụmụ agbọghọbịa ibe m, let us make what? Let us fight against the leader of religion, the leader of government. Unu chọrọ na-abịa zọba Mbaka, ndị otu Mbaka azọba Mbaka, ndị otu Peter Obi Ebuka Obi azọba Ebuka Obi, ndị otu Ebube Mọsọ azọba Ebube Mọsọ, ndị otu Odumeje azọba Odumeje. Wetin concern agboro with overload. That is what I saw and say no. M ga-ekwu nọ nkwuchazie nọ na n'ama azụ chọzie ezinụlọ m ga-eji gaa. That is Obinwannem for you. Because na gị nwa nọ na-eje na Ebuka Obi, wetin concern me, aga m abịazi kịta na anwụ kwubekwa maka Ebuka Obi again, kwube maka Mbaka. It's not my business again. I have delivered my message. So ihe niile na bụ ịmazi ụzọ m ga-esi na-aga, then ka m nweta ofu onye otu Ebuka Obi nwere ike ịbịa mee m ihe ọjọọ ka m gwazie ife ahụ na-agwa ya na ọ ga-eme, because we are not going to forgive anybody that stole any pin n'ala Igbo again. Ịchọ were time gị na-eji edobe n'ụlọ ụka, ịchọ were time gị na-eji elahụ n'ime ọhịa, it's not our business again. But anybody we find that stole anybody pieces, we will stone you to death. We will kill you, we will destroy you. Because that is why we are telling you to go out from that church and go and look for business. In a kuna anaghị enye business na government adịghị eme business. Yes, we are carrying the business coming home now. Obinwannem bụ business strategy abata. Chief Chika Daniel, caregiver, ha ji business abata. Then the Blue Rangers ji business abata. A lot of our people are willing to come and invest in our Igbo. We are carrying business to enter in. A lot of our people on our politics in the whole world, we are ready to report every nonsense that's going on in our land. So, we got schools. So we are qualified and we are prepared to make a move. Government enwere right to inside villages. Government enwere right to any land of our land. Ọ bụ nna anyị na-enye gọọmenti and ha ga-eji wee rụọ gọọmenti house ha. So afros maybe gọọmenti nwere right ịbịa na ndị mmadụ na ha n'ike. Ọ dịrọ possible. Anaghị eme n'ụwa. That is the most disrespect to our ancestors. A man like Mba ịbata n'ahịa Oguge Nsụka, nne gị na nna gị adịrọ ndụ mgbe arụrụ that place. Mama go your generation amara ihe ji wee ebe ha ọbụrụ ahịa Oguge Nsụka. You are next, you are enemy. Iji wee mee ya na ahịa Oguge Nsụka, they don't know who you are. They don't know your father. Mana ijere kịta na destroy that place eji wee zụọ Nsụka niile nri. We destroy, we rụọ nonsense rụ ebe a wee sị ga-echenjiri ha. Onye dịka mba gọọmenti ụmụ gị niile aga m atụ ha mkpọrọ 20 years imprisonment. Ntụasị ka ohe Nsụka pịagbuo m. You are a man that I thought you were educated. Gị nwa bụ Peter Mba. But all ihe niile unu na-eme n'ala Igbo, especially na adịmekwu ala Nsụka, that thing ahụ ime na Nsụka, emere m expect that na ọ bụ na ime that thing na then eruo ya ọdịzie standard. The name must remain there. Mana ọ ga-adịzi standard, a ga-akpọzie na ọ bụ a new system of the world market. Mana ịbịa arụcha ma na snow park ka imere ebe a, no wahala. Generation na-apụta kịta na we take care of their land is not a generation that's going to be threatened by the bullet. Onye mere na sometimes ya iji eme ka enweta Biafra ka ihe hapụ ịdị ka ọ bụ tribal war. Because na ndị dịka Peter Mba nwere time ọ ga-abụ we will write a petition that will block you to travel all over the world. That time na-abịa
because ị ga-eji gwa ndị be anyị maọbụ gwa ndị ụwa maọbụ anyị eme gị interview the Obinwannem eme gị interview ị mara ihe iji ego niile na ndị Enugu steeti wee na-eme. Ana m anụ nwe nwaanyị na-achị committee suicide because of ihe na-eme n'ala Enugu steeti. A lot of Enugu State Union na complain that na-anakọsị ha na ha Enugu State, and somebody like you will be traveling around the world to be doing what? A criminal, a stealing of the land, of the property of the people, sin of government. We will ban you to going outside the land when unu ga-emecha mara ihe onye bụ Okechukwu go say no. Ịma na unu chere ihe ndị a niile Nnamdi Kanu mere mgbe a not just because of no mere. Anyị so n'ihe nyere knowledge o ji na-ekwu okwu ọ na-ekwu, mana ya chọrọ ime ka unu chanye na-emara that na anyị na-abịa n'ike na ọkụ unu jiri aka unu wee gbara onwe na akamọkụ wee nwụọ, because many of you people supposed to stop traveling to around the world. That is why we bring the plan, we shake Buhari. I shake Buhari na Japan, I shake Buhari na South Africa, I shake Ekwuremadu na this Germany. Do you think that those things have stopped? Now we structure that word. Anakambuye, anakamya, ni eji gba nkịtị bụ ka ndị ụwa jiri aka ha wee fụchi ihu na-eme. I know Jesse Jekita now about joining too much question. You already know what is going on in Nigeria. Because some bahonus na Nigeria and what he name in Nigeria. Then evidence in I butcher na file I am henine, Amare be Hamer. Onya Menja Wandini name Biafra, name many and knows all the ma. One above na ye beat Benowa. Come mother happy die was no Kuku Biafra, Macanama Juno Taylor Biafra, Mo Juno Taylor Igbo land. Nkoye Meternia Brika, Ibromuzo Tibem Biafra. Onyunu niile na-ekwuti mkpu Biafra sono bụ leader of any group of Igbo people or Biafra people. If you have started talking about Biafra since 2019, 2013, then imana ihe niile na-ekwu na ga-akụzi unu m ihe. Mana ọ bụ na ibidobeghị Biafra struggle before 2014, anwa na nwa doubt okwu ọnụ ọbụla na-ekwu okwu. Do not doubt it. Do never doubt it. Abiaham at this struggle because of anybody. That is why I'm a honest person. I am a very pure, honest person that nobody in this generation can fight my word. Because if I'm nobody I don't want to make anybody to feel pain because of me. And that is the kind of person you are seeing here. So when I'm talking to governor of Enugu State, I swear, one letter, Peter Mba will never travel anywhere in the world. Because I get booty here in Mechara man also one man a nimbo man if this man is automatically terrorist. He cannot protect your land. You need to drop there. Nobody here na nonsense care health center or you need na rubbish to Enugu State in senior web to. Obodo Igbo no n'ime obodo nonsense here na aro. Mbosa ka no na moto good toro n'ụzọ. Ịrụchara ebutechara moto ndị obodo oyibo mana ịrụghọ ụzọ eji aga, ịrụghọ trafik eji aga, ịrụghọ kaadị eji aba n'ime, ị na-arụ ụzọ, ị na-arụ moto, ị na-ego plane, ị na-ego. Nna m abụghị illiterate, abụghị m illiterate, and that is why I don't like to associate with anybody who are going to be coming and painting well to the people that we are going to tell the reason why Nnamdi Kanu is there. Mama Nnamdi Kanu Amugo, Papa Nnamdi Kanu Amugo. A lot of our people die in the Aba High School. A lot of our people die in Mpo. A lot of our people are suffering in prison of Nigeria because of they are saying that they don't want to be thieving before they can give themselves food. And some people will come in and give an accolade to the criminal that are killing our people without mercy. How been anabata ndị amị na-abịa egbu anyị na-eme anyị a na-ata afụ, provoke Simon, provoke Nnamdi Kanu. Ya na-etinụ na ọ na-eji na jidenu ya na agwa m unu ji ata anụ na ata anụ ya. For me, I already know what is going to happen to all the politicians, unless now the third world war will happen, because we are not going to agree. How we go to make the mad? Because now the system have already provoked already. Umuhonye ga system of Nigeria to become good again. Even China come and taking in whatever they borrow. I will one thing I got one China is na Nigeria poor. Because onye ọbụla nwere ebe o si wee bido. O nwere ndị ma ihe Igbo bụ ha nọ n'ụwa nwee ndị amaro ya. Instead of Peter Mba, anụ m na Peter Mba kwa nka na anụ na Peter Mba je were contract nye onye Hausa, onye Yoruba, o mee wee gwe wayo. Mana ndị dị ka anyị na-eti mkpu wetara anyị si anyị nataba ka anyị bịa dozie ebe anyị. Somebody like you anaghị afụ ndị na-eti mkpu na social media. Ị naghị afụ ndị na-eti mkpu, ndị dị ka anyị na-eti mkpu na social media. Ifuru okwurọra ndị Igbo, ifuru Ejofezaku,
if ịma na ha bụ influencer ọ bụrụ na ijiri ha arụ ọrụ na ejiri ha arụ ọrụ gịnị mere na ị nweghị ike ịkpọ mmadụ na-aba asị ka ị magoro ihe a na-eme n'ọkwa ndị Enugu be nna gị ka ị gbazie ha onu mee ha ka ha mara dat na future ahụ ha jikwa bụ nke iji ka arụkọzie ọnụ ha eburuzie the followers a butebe a na-arụ ihe niile a na-arụ ejofe egodobe a na steeti n'aka ya o were gọọmenti wee na-eme ihe niile na-eme because anyị na-ebu gọọmenti ha na-create different fashion of government because mgbe ejofo create something like Igbo word keria na-akpụ ya omenala abụzọ eziokwu ọ gọọmenti ya ka o kreetiri ife ahụ Igbo love themselves or government here. So automatically he's now going to be governing on his own. Ọzọ ndị ahụ na-amarịzi ya na-eme ga-esu ya bụzi ndị ọ ga-eji na-azụ afịa. That is politics for you. I have been teaching you people how to do politics and what we can do to help ourselves. Una na-agbara m ọsọ. No wahala now. Gị na-agbasi n'ọsọ ike now. Ọnụ gbagidekwa dukwanụ chọrọ ụnụ ga-akwụsị o. Maka ụnụ kwụsị ọkwa ọnwụ unu. Because now many of you people think that in with the power to destroy somebody. You don't get the power. I could go neighbor born I am a menaka. Because he went away papa also Amado had Tibug. Oboro na Amado Hagabia Tibug. Amado Hababi Tibug Tiguambu. So now Uquine Kukai will make a came on a danger. So I know Naburobo. So when you're not GBA me hojo they can't see we cook one in Kuruna. Biko Emekwana and Adema Biakamun team Ubiafra. Ana mme agba mbọ fụ that na onye ọbụla na-ekwu okwu Biafra n'ụzọ dị njọ aga m agwa ndị otu m nkịta na ha ga-ede akwụkwọ a ga-eji wee report to the government of that country. Report kwana m na Germany o maka unu ka na adị m eche na unu na report themselves. Report ọrụ m na Germany ka m wee nwee ike ije na parliament or jee na police station jee gwafa exactly what you people have been doing in our land with the evidence and proof. Maka m ga-agwa ha tinye m silema ka ntiri unu ya na tape tinye na flash ka unu na-afụ ife njiwe na-ekwu okwu na-ekwu na abụrụ m onye ara. Many of you people think that not everybody ga-abịa na social media na-eme mkpọtụ. Odugodo ebu a na-efolo ma ọ gbasara ọmụ na ihe mmadụ be m n'ime ya bụ na the same thing na na-ekwubie ga-emecha enwe onweghị udu plan ma ọ bụ udu dialogue unu mere ka ndị niile abụ ndị tara afụ bitere ndị mmadụ hapụ ịta afụfụ ya. Ọ dịrọ possible. Site na onye isi Biafra gbada ha ncha niile ga-confess ife ha mere ndị Igbo. Because I did the record. I also have a confess in social media. We go, you confess. Because in the Kanya Burondala, I jobi I need to be this struggle. Umuna ye kwesigo kitana ka ha nchani nọrọ ọfụma. Imagine obu na ịga na tụ na IPOB na-eji when they develop ala Igbo. Onwe ga-afọ azụ anya by this time. We have talked a lot of things. Ka anyị mebe business n'aka onwe anyị ka anyị nyebere onwe anyị aka ebubatakwa plan etisa ya ihe ha ji etisa ya ka ma amahụ onye ha ma ga-eji aka ha bịa kwuo gịnị ka ha eji wee na-aga n'iru mgbe ndị IPOB na-achọ ka gaba n'iru. I remember when people chọrọ ime business with IPOB and asị na ọ bụ na IPOB abụrụ business center. IPOB abụrụ business. If you want to do business go and create your own business. Nna ya agbawabado je create business and create a media business. Ha bịakwazi si that na media business na mma submit here. Ụmụnne m na ụmụnna m okwu a na-ekwu na-amụ anya aba na-ekwu mmadụ emekwana ihe ọ ga-abụ oru ọsị na ya marọ ọkwa ụmụ mmadụ ka na-egbu nwanne gị ụmụnne gị ka na-egbu na-egwurudu ọnwụ ndị be anyị na-anwụ na kedu ihe bịara unu n'obi kedu ihe bịara unu n'ime kedu ihe unu megidere wee ruo na stand of igbu mmadụ. Amaghị m nke a na-ekwu na ata na mmadụ achọghị m ịnụ ya. Kedu ihe megidere unu stand of unu were egbe na-agbagbu mmadụ ya ifu mmadụ na-aga na egbe anyị egbe daa nwụọ. Kedu ihe megidere unu wee ruo na this level? Adanụkwa ọgụ onweghị ihe dịka war. Unu ebunye egbe si na unu chọrọ ịchụpụ ndị Fulani na unu chọrọ ịchụpụ ndị be anyị ndị niile na-eme arụ n'obodo. Anya so oke na ebe ọ bụ ezi otu ahụ nsogbu adịrọ na mama anyị ha egbugo ha too much. So anyị che na by this time na-ekwudobego okwu Fulani. Anyị che na by this time kita na ekwudobego okwu bad government. Anyị che na by this time kita na akwụsịghị maka akpa. Anyị che na by this time kita na onwe ozi any politician ga na-emegide ndị mmadụ. Anyị che na by this time kita na enweghị onye ime ahịa chairman ga na-emegide ndị mmadụ. Anyị che na by this time na enwego people na-speak for the people na-agaghị speak.
The one. Kenneth daalụ nwanne m nwoke daalụ hapụ ndị na-abụ abata na-egecha eziokwu were ejeje chọọ ka mee kọntentị gị ya na-eme na mana ọ gị nwa ga-eji aka gị gbuo onwe gị n'oge na-adịghị anya. Ndewo na ụmụnne m, ka Chukwu okike abịa ma nke kere n'igwe na ka ọ gozie anyị niile n'ụbọchị taata bụ ụbọchị eke, ọ gbakwara n'ụbọchị orie mana ọka bụ eke ka anyị ji bido, eke ka anyị ga-eji na so wee na-asị na Nnamdi Kanu ga-abịa court na this Friday. So onye ọbụla bụ onye nwere ike ihe ọbụla ị nwere ike ime mebe publish be news a ka ọ gaba ka erelizie nwana ala Igbo must be great again. Eso m kwue Trump na-ekwu nke mụnwa na-ekwu nke m. America must be great, mụnwa na-asị na ala Igbo must be great. 1-1 we must go back home. Afụfa nnata na Germany like rozumia ana ọ bụghịkwana ya bụ na mụnwa na omechozi na ebe ataba dị afọ na mama nkọsida nwe m taba dị afọ aka nkọsida ntaba afọ bụrụ slave of ndị Germany nwanne rụọ ya ọfụma. Onwe ka nsechi ka nka m eji ofu African country jebe azụ okporo onwe m nwụọrọ onwe ebe a were akụ nke m nwere chanel ya ebe a maka na mama bi nwit ndị na-egbu mmadụ, mmebi nwit ndị na-egbu mmadụ, mmebi nwit ndị na-atọ mmadụ, mmebi nwit ndị na-amakpudo mmadụ n'ike, mmebi nwit ndị na-egwu mmadụ wayo, mmebi nwit ndị na-emegide ụmụnne ha, mmebi nwit ndị na-aghọrọ ụmụnne ha aghụghọ, mmebi nwa onye ka m ji agbara Igbo ọsọ, o nwere ihe ọzọ ka chi fon. Ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na na webụsaịtị nke ndị Obinwannem ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị ịdị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọ kacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa, ị na-esonyere anyị ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa ị ya mara ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi.